It's the MONI Show. Ndi Igbo. Igbo Ndi Ike Spirit. Welcome to the MONI Show. Ndi Igbo. Afambo Chuka. Anyị apụtasịa ka anyị mee ka isi eme na nkata ụmụ Igbo, nkata maka nkwado, nkata maka ichekwa obodo, nkata maka idozi obodo. Ọ ka isi eme ebe a. Thank you for coming in on time. You know, when I discussed this conversation with our guests, I was just asking myself, I used to remedy if I go and wake a walk because now one woman that could bury say one you couldn't bury this Igbo. I'm much of Igbo from an so can swear water. In my own way, if it's any Bamuta no Nibamuta no because the Bamuta no boy when no parents again us. So Bluzen and Nagebo Oye Nugu Nega Bolonia Bia. Man na mutaside. Oh my god, it's not sound make Pukota. If I not Pokonja. So all konja go for the name with Motibo. The most important thing when I make effort when I improve. And Katano my brief basalo. I see where Motakes are see bofuma. Where Quadopani sweep bofuma. Where will I may Makana the first time I had a conversation about Ndi Igbo, I could leave now one of the most important elements of your culture is your language. Obuna eda aswasu gị. Ọ ya afịa arụ mmadụ ịma na ịbụ onye Igbo. Ma ọ bụ na nwere akwa iyi akwa ndị Igbo. Ị na-eli ndị Igbo. Ị na-agba egwu ndị Igbo. Nwere ife na-eme nnọọ bụ nke ndị Igbo. Ị na-azakwa n'afọ Igbo. Maybe ị na-aza Paul or Simon or something like that. The only way ndị mmadụ ga-ezi wee suspect ya na ịbụ onye Igbo bụ na ịbịazi sụbazia Igbo. Okay, ọ dị ka onye abụkwa nwa afọ. Nsogbu adịrọ. So ụmụ ebe anyị nọ, we are making progress. Otega ikwubele ife a na-akọ na-akụsi oge na ike. Onye ọbụla kwadobe, onye ọbụla take ife a serious. Ka anyị bulite our language ka o wee sorokwa nne ife a na-eme. Ka anyị werụkwa na wee na-eme ife. Starting from the family level. Ka onye ọbụla wee na-akwado ịsụ Igbo. Ka anyị wee tinye ya n'ife ọbụla anyị na-eme, wee na-push kwanụ our brand as Ndi Igbo, our culture, our values, our value system. On nke ndị ọcha na-akpọ soft power. I was going to look at our video today, about the 44th episode of the MONI Show. Usually, I don't discriminate. You can speak English. But today, nkade to each kabo Asusu Igbo kaije ankata nkabania. Opatara kwa na obo na mara asu Igbo of mani meku nwoku. Mani ya akabaro. We try and speak more Igbo because nkata maka Asusu Igbo kaina panabania. I was going to if you don't know how to speak at all, because that's the reason why we're having this conversation. Going up and wake it carried along, and also going up and wait for you to also improve the situation and promote our language. And kunus we malonu kaisi meba and one abe batakwadaru as our customs are here. Ibata just go on and share the space and let everybody everybody but your friend anywhere. On your timeline, on your DM, on your WhatsApp, on any other social media where you can share the link to this Twitter space and let them know that we're having this conversation. And I pankata maka Asusu Igbo. Imalonya obu na amara Asusu Igbo na enye nsogbu no, ọ na-eme ya ifele self, ọ na complain. N'Igbo ekwere ya asụ n'Igbo na-afịa arụ na ka mara ife ọ ga-eme jee kpọba onye a na kesi abịa soro anyị na nkata because ife ọ ya amụta erika ka ọ ghọtakwa na ife ọ kwesịrị ime wee nwee ike ịmụta asụsụ Igbo ada malụkwanụ ka ọ ga-esi wee wele ya na-ebi ndụ wele ya na-alụ ọrụ wele ya na-achụ ego wele ya na-eme ife ọ bụla ọ na-eme ọ bụla ya. Thank you for joining on time. Thank you for coming onto this conversation. I will encourage you to grab the mic quickly and join us because nkata ikwu na ibe. All right, Nabanian, I'm with us 191 Anakwe Adadioramma or Global Igbo Ambassador. Oh, yeah, name is Ike Basale Ife Ndi Igbo, Basale Ife Culture, Basale Ife Asusu Igbo. And all goes the level on acquisition Kuzimaka culture Ndi Igbo, Amaka Asusu Igbo. N'obodo Igbo. Now, akwụkwọ na-akpọ Harvard, and nke a na-akpọ Yale University. Mahadum a na-akpọ Harvard na mahadum a na-akpọ Yale. Taka nga fu nke bụ nke. So, she's been contributing to this cultural development for so long. I know if you put jelly over there, I know what's your Rogers about where Mezia and play five, what is there Banyazia Bozo? When you now I don't know if a Basali Fendi can dim Madamata and Diana Pondibo, Nefe Jimalofa, ne how strong had ne how powerful for the value system for. Nequano language, for Nequano history, for all for Nalo. Just like in Diozo, name Fendi, Mononian Cabuni, name Messiaike, name Potom, no name Show, no Yobonama, and the when they may exist. When they bring this Yaka Diorama, or yes, I Ankatana Banya, Kokolani goes each year, and I feel Basali Fendibo. And Kai Wapankata with her Makalifa game Makasu Sundibo. And nearby no keta, and if I me bagolo ready, goes yaga, and Kaka yeme, and Kamuna yeme, where do we fed Basala Sundibo. Amarachi, Ndewo, welcome to the MONI Show.
Ndewo Chuka, ekele m gị. Ndị be anyị ekelekwa m unu, kelesi unu ike. Ndị na-esonye anyị, gị nwa bụ onye nọ ebe a, o gosiri na Igbo dị gị mkpa, Igbo dị gị mma. Onwe na-asị na ọ ga-adịrị gị mma. Anyị ga-akpakwa n'okwu a ma ọ bụrụ na anyị kpaa ya ka o nwee ihe bara uru anyị ga-ewepụta na ya. Ihe anyị nwere ike iji tinye na ogo nke anyị, n'akụkụ nke anyị, na be nke anyị, ka o wee baara anyị uru. Maka na ọ bụrụ na okwu anyị ga-akpa abaghịrị anyị uru, onweghị ihe anyị na-ebe eme. Ya bụ na ekele m unu, kelesi unu ike, wee na-asị unu nnọọ, na dịka anyị si chịkọta aka ọnụ wee nọrọ ebe a, ka anyị chịkọta aka ọnụ wee mekwa ihe ahụ anyị ga-ekwupụta ka o nwee ike wee nwee ihe rịba ama ga-aba uru bara ndị Igbo uru. Ekele m unu. Ekele gị, ndewo. Ka anyị gaa n'iru, m ga-ebido sometimes m ga-asụkwa oyibo maka na ọ nwekọ esi fịa marụ ntinyetụ obere oyibo na ya, mana ifele na-eme mma na-asụ Igbo because onye mụ na ya na-ekwu okwu bụ onye na-asụ Igbo ọfụma. Mana ama m na o nwere oge ọ na-struggle. Onye ọbụla na-struggle. Ama m na o nwere oge ọ na-enwe ike bụ 20 years ago, mana ama m na o nwere oge ọ na-struggle. Mana nke bụ eziokwu bụ na otege gbawara ọsọ a, otege ịlụbara ọrụ a, ana otege imebere ife gbasara ife ndị Igbo a. Ka m bido weta ịjụ gị, kedu ife melụ gị? What was it? Ka ife melụ gị kpalitere gị iji wesị ka m nụba ọgụ a, ka m chọsibe ife a ike maka ịkwado asụsụ Igbo? Na mbụ aga m ebido wee sị na nke bụ eziokwu bụ na onye ọbụla na-asụ Igbo nwere oge ọ na-eru, na ọ bụrụ na ị na-ekwu okwu ị ga na-atinye ya bekee, n'ihi na otego ọ dịbara otu ahụ. Unu mara asị na ọ bụrụ na o nwere ka ihe ga-esi n'ọrụ afọ bụrụ omenala, ị gaghị amadị na ị na-atinye bekee maka na otu a ka anyị si ekwu okwu. Mana unu ma na ndị be anyị kwuru okwu wee sị na onye na-arụ ọrụ ya na-arụkwa ụrụ, mana ụrụ akarị n'ọrụ, na ebe a ka anyị ga-agbado ya ụkwụ, na ọ bụrụ na anyị na-asụ na ọ ga-adị mkpa na bekee, na ya agaghị asị na anyị na-asụ asụsụ Igbo na mana bekee karịrị ya bụ asụsụ Igbo. Ya bụ gịnị wee mee na mụ onwe m bụ Amarachi na-ekwukwa okwu, ana m atinye ya bekee. Onweghị onye ị ga-asị na onye ahụ bụzi eyi ire nke ya sizi ebe ọzọ wee pụta. Ire anyị niile na-emekwenye bụ mpụ ahụ ị na-ekwu okwu ya, anyị na-atinye ya bekee. Onweghị ihe o mere. Mana dịka m si kwuo, anyị ga na-agba mbọ bụ ka ụrụ ghara ịkarị ya bụ ọrụ. O wee bụrụ gịnị na bekee anyị, na ọ bụrụ na anyị na-asụ Igbo, ka bekee anyị ghara ịkarị ya bụ Igbo anyị na-asụ. O nwere ụdịrị okwu ị ga na-ekwu, ị chọrọ ka ikwuo ya otu ọ ga-esi bụ onye ọbụla ntị, ka onye ọbụla ghọta ikoro. Mgbe ahụ ka bekee na-abịa ọtụpenye na ya, enweghị ihe o mere. Abịa na ajụjụ ịjụrụ m, kedu ka m si wee bido, kedu mgbe m bidoro? Ajụjụ a wee bụrụ ajụjụ dị ezigbo mkpa. To add to that, gịnị kpalitere gị? Ọ na-enwekarị ihe na-akpalite mmadụ nkàtasị n'ụbara ndị meriri ha, maka ama m na ọrụ a dụrọkwa n'ofele. Ọ dịghị ịghọtara ya. Gịnị kpalitere m ji wee gaba na njem ịkwalite asụsụ Igbo? Ọ ihe m na-akpọ ya njem ịkwalite asụsụ Igbo. Gịnị kpalitere mmụọ m? Gịnị bụ ihe butere ya? Aga m agba mbọ wee hụ ka m ga-esi wee zatụ ya bụ ajụjụ ka o wee yie ife. Afọ ole gara aga ebi m n'ugwu Hausa, ebe a nọ wee mụọ anyị, ebe a ka m nọ wee na-eto. M wee na-ahụ na otu ihe gbara mgbọrọgwụ na mba ugwu bụ na nwatakịrị ọbụla a mụrụ n'ugwu Hausa na-asụ Hausa. Dịka m si wee mabete mgbe ahụ, ọ ga na-asụ maka na ha mechara wee nwee ụlọ akwụkwọ ha nke ha, ebe a na-akụzichere ha Arabic na ndị otu ya. Ya bụ na amụ ha anaghị, ị ga-esonye na ya bụ ọdịnala, nke ahụ bụ ọdịnala. Ị ga-esonye wee na-eme ya bụ ihe, ị ga-esonye wee na-asụ asụsụ ahụ. Ịpụtakwa ebe a na-egwu egwu ma n'ụlọ akwụkwọ, ị nwekwara ike sụwa bekee, mana asụsụ gị ahụ bụ mbụ. Otu a ka m si wee too, otu a ka m si wee hụ ka ndị mmadụ ezinụlọ na-ebigasịcha na ugwu Hausa ebe a nọ wee mụọ anyị, wee gagidezie. Mụ onwe m mekwara Hausa. Emere m Hausa na nke a na-akpọ junior secondary, ya secondary nke obere, nke mbụ, nke abụọ, nke atọ. Asụsụ Hausa ka m nọ na-eme dịka a na-asị Nigerian language, so ya anyị na-akpọ ya mgbe asụsụ ndị obodo Nigeria. N'ihi na anọ m n'ugwu Hausa, asụsụ ndị Hausa ka mụ mere. Nne m na nna m na-asụkwa Hausa, ụmụ nwanne m ndị tọrọ m, ọkacha ndị tọrọ m, ha na-asụchakwa Hausa. Mana ịbịa na be anyị ezinụlọ anyị na-asụ olu nke anyị, ya bụ olu Nsụka ebe m si. Anyị na-asụ olu nke anyị n'ụlọ. Ọ bụghị ihe a na-asị ngwa ka anyị sụbazịa nke anyị
ngwa ka anyị asụchago ka anyị sụchaza bekee ọ bụrụ ụdịrị ihe ahụ ya bụ na ịbata ha na n'ụlọ na ụbụrụ gị ejiri nwayọọ si na bekee ị na-asụ mgbe ahụ anyị na-asụcha ihe a na-akpọ pidgin English ya bụ bekee ndị be anyị tụgharịrị wee bụrụ asụsụ ndị a na-asụ asụsụ okporo ụzọ ya street language. Ya bụ na ọ bụrụ na ị bata n'ụlọ ụbụrụ gị agbanwe ozugbo duru gị gaba n'asụsụ maka na ihe a na-asụ n'ụlọ asụsụ ka a na-asụ n'ụlọ n'ezinụlọ anyị. Ịpụkwa n'ebe a na-egwu egwu ụbụrụ gị agbanwe si gị sụba bekee maọbụ gị sụba street language ya pidgin English. Ị gakwa n'ụlọ akwụkwọ ụbụrụ gị echikwa ebe ahụ gbanwee onwe ya ọ bụrụ bekee ka a ga na-asụ. Ị gakwaba na-egwu egwu gị na ndị ugwu na ụmụ ihe ndị a ụbụrụ gị echikwara otu ahụ si gị sụwakwa asụsụ ugwu. Ọ bụghị ihe a na-abịa na-ekwuru ya okwu Chukwu mana asị na okwu ogologo adịghị mkpa n'ụka mgbede. O wee bụrụ ka m si wee too mana agagidezie afọ ole ma ole dịzi n'ọdịnihu ma alataza n'ala Igbo o wee gbamgharị. Ọtụtụ ụmụaka m na-ahụ anaghị asụ Igbo. Ụfọdụ n'ime ha mara ihe aha ha pụtara nwee na-asị ka o si wee dị otu a o kweghị m nghọta n'agbanyeghị na ana m ajụkwa ajụjụ mgbe ahụ o nweghị ihe ọ dịcha m ka ọ bụrụ ndị bekee asị something that doesn't make sense. Nya ị maghị ka ị ga-esi wee kọwa ụdị ihe ahụ na ịbatazi n'ala Igbo nchezi nọ ebe a ka Igbo m ga-eghe maka na Igbo m na-asụ bụ dịka m si wee kwuo Igbo Nsụka ncheluzie na mbatazi ala Igbo nkụpụ ya ọsọ wee na-asụpụzi ọ na-atọ batazi ala Igbo wee hụ na nwere ka ọ dị mana n'ime obodo anyị n'agbanyeghị na a na-asụkwa asụsụ Nsụka bụ n'ime obodo anyị ịbịakwa ịhụkwa na ụmụaka pụta n'agbanyeghị na ha sikwa na otu ebe wee pụtasịa na ọ bụ na ha pụta na ọ na-aka ha ụtọ ị na-asụ bekee ha na-asụkwa na bekee na-arụ afọ ebe a ka ọ kazi njọ nya bekee ị ga na-asị kedu ụdịrị bekee bụ ihe biko nya ọ bụghị pidgin ka ọ nọ na ya bụghịkwa na ezigbo bekee ka ọ nọ na ya ya bekee bụ na-ada ị na-asụ gịnị kwanụ nke a wee bụrụ gịnị o wee bụrụ n'ala Igbo ka m hụrụ ụdịrị ha a na-agakwa n'ihu nwayọọ wee hụ na n'ụlọ akwụkwọ anyị ada emezidi ya ka emewezi Igbo onye chọọ mana ugwu Hausa na ị ga-eme Hausa emere mụ agba onye Igbo mere Hausa ị ga-eme ya naanị ihe esighị ọnwụ na anyị ga-eme bụ Arabic n'ihi na Arabic na-abụkarị ihe ndị na-ekpere na-ekpu isi n'ala ya bụ ndị Muslim ya bụ a na-akụzi Igbo na ụlọ akwụkwọ na ugwu Hausa a na-akụzi mana ọ bụrụ ụlọ akwụkwọ niile ka ọ na-adị ihe ha gbadoro ụkwụ bụ ugwu Hausa ahụ ka ha gbadoro ụkwụ Igbo bụ agụrụgụrụgụrụ akụzitụ Igbo mana ebe a gbadoro ụkwụ n'ụlọ akwụkwọ kpatara ihe nji mewe na Hausa maka na agbanyeghị na asị na enwere Nigerian languages ọkwa Hausa ka m hụrụ ị ga-amụ ya bụ Hausa n'agbanyeghị na ebe m gakwara bụkwa ebe bụ mgbe m nọ na sekọndịrị nke mbụ na abụọ na atọ ebe m bụ na Abuja kwa mgbe Federal Capital ebe m na-aga akwụkwọ wee bụrụ na Asokoro Barracks ya Mogadishu Cantonment ebe ahụ wee bụrụ ebe kwesịrị ịbụ ihe a na-akpọ global ebe na-anọchite anya Naijiria n'ezi mana ebe ịbịa n'ụlọ akwụkwọ ebe ahụ a ga-asị gị ya Nigerian languages Hausa ka a na-akụzi naanị ihe mere na echi ha ọnwụ na anyị ga-amụta Arabic bụ na o nwekwara religious undertone ya bụ na ekpere m chi so na ya maka na ọ bụrụ ekpere m chi esoghị na ya a ga-echi ọnwụ na ị ga-amụta ya anyị ga-amụta ya ọ bụrụ na ị ga-eji akwụkwọ ebe ahụ mana ịbịazi ebe anyị wee hụza na anyị nwaka na ebe ka bekee wee bụrụ karị ndị bekee anyị na-eme optional nwee sikirike gịnị bụ optional wee sị na onye chọ nsị eziokwu onye chọ nwekwanụ ihe ọzọ anyị na-eme bụ na onye na-asụba anyị wee na-asụ ya ka onye be anyị na ndị mmadụ na-abịa na-achị onye ahụ ọchị maọbụ na ị na-asụ bekee na-asụ ya ka onye be anyị a na-achị gị ọchị na-achọrọ ka ị na-ada ka ndị nne na ndị nna si ama maọbụ n'ụlọ akwụkwọ si ama na onye ahụ mara akwụkwọ bụ ma ọ na-asụ sụpụrịsụpụrị nke na-ada ka ịcha nka ngụ nya ọ na-ada ka a ga-asị gị na redio esi n'obodo oyibo wee butere anyị wee na-eme ka redio ahụ wee na-ekwusi okwu ike na be anyị nya ọ nọghọ ihe nne nkọ na ọ nọghọ n'obodo oyibo ma ọ nọghọ na be anyị ọ nọ n'etiti ụsụ na ọ bụrụ na ị bịazịa na be anyị ụmụaka na-ekwu okwu otu a ga-esi mara na ha mara akwụkwọ maọbụ na ha dị smart na wara anya maọbụ na ha bụ ụmụaka ndị nwere ego bụ na ha gara nwe ka ha ga-esi na-ekwu okwu mami maọbụ na ihe ha ga na-eri ga-abụ ihe eyiteghị nri be anyị I want pizza, I want fries. Otu a ka anyị si ama na ndị ahụ nwere ego otu a ka anyị si ama na ndị a mara akwụkwọ ha na-agụ ezigbo akwụkwọ ịkwakọ Igbo ya na-ada oyibo ya na-ada
wee hụ na ị na-asụzụ Igbo na-asụ ya ma ọ bụ na ị na-asụ Bekee na-asụ ya ka onye Igbo na-aga na-achị gị ọchị. Wee hụ ebe a ka nsogbu wee nọ wee bido. Dịka m nọ na be anyị wee gụsịa sekọndrị, agụtapụrụ m sekọndrị na be anyị wee bịaza n'Enugu ebe m bịaziri ịgụ mahadum. Mgbe ahụ ka a bịara wee kwube okwu UNESCO maka na esonyere m n'otu ndị na-ede akwụkwọ bụ a na-akpọ Association of Nigerian Authors, n'ihi na ana m edekarị ha na-ede ede. Mgbe ahụ edepụtago m akwụkwọ m nke mbụ. So nya na akwụkwọ nke anyị edere now abụrụ nke izi na-ede. Akwụkwọ a ga-abụ akwụkwọ m nke 5. Wow. Mana ndị nke ọzọ m dere bụcha mgbe m nọ na nke mbụ bụ tupu Tomorrow's Twist ka a kpọrọ ya. Ọ naanị obere akụkọ nke a na-akpọ novela, short story. Edere m ya ka m gụsịrị sekọndrị. Mgbe ọ pụtara ọ dị ka na 2007. Agụsịrị m sekọndrị na 2006. Mgbe ahụ ka m dere ya wee mee mmemme mee book launch. Ndị mmadụ emere m na obodo anyị, ndị mmadụ abịa wee dechaa ya wee dee nke mgbe m nọ na mahadum. Edere m My Birthday Dream. Ọ bụkwa akwụkwọ na Bekee kwa, maka na Bekee ka m na-arụbu ọrụ m. Mgbe m nọ n'ụlọ akwụkwọ ana m emechi ụmụ ya na-akpọ debate na ụmụ gbogbo tigbo ya na eso m na ndị a na-anụ aha ha n'ụlọ akwụkwọ, n'ihi na ihe niile a na-ekwu ebe niile a na-egosipụta, maka na m ikwenye n'ihe ị ga-egosipụta na ya. Eso m na ndị na-atinyesi ọnụ n'ụmụ ihe ndị ahụ wee dee My Birthday Dream. Birthday Dream ahụ anọ m n'ụlọ akwụkwọ mahadum ogo nke 3. Ndị nke 2 ejibego akwụkwọ m na-agụ na mahadum na-esut. Na 2014 mgbe agụchago mahadum na-emezi nke a na-akpọ youth service, mgbe aka m dere akụkọ ifo nne m ochie kọrọ m. Ọkwa obere akwụkwọ bụ akụkọ 4, o jikọtara akụkọ 4 nke bụ Eke, Orie, Afọ, Nkwọ. Wee dee nke ahụ wee dekwa kedu ha na-akpọ ya nke 4 m dere. Akụkọ ifo nne m ochie kọrọ m wee bụrụ akwụkwọ m nke 3. Wee dechie nke ahụ wee dee nke a kpọrọ Making a Difference. Nke ahụ wee bụrụ maka ịkwalite ndị ntorobịa ka ha na-ebi ezigbo agwa na-emesighị ike. Ihe ndị a bụ akwụkwọ ndegoro, mana ihe aja anụrụ aha ha bụ na mụ onwe m ana m ahụtazi ha dịka akwụkwọ ndere mgbe m ka bụ nwata. Ada m na-ekwusi okwu maka ihe ike wee zosa ncha. Ya bụ na nke edegoro now. Ya bụ na nke edegoro kịta bụ nke bụ anyị na-ede n'Igbo. Nke 2 m na-ede n'Igbo. Nke m bido dere ọkwa. Mgbe m bido dewe nke a. Mgbe m bido debe nke a ga-abụ ihe dị ka afọ na ọnwa 6 gara aga, oruba afọ 2. Ihe nji wee bidoro dewere ya maka gịnị? Abịara m n'obodo oyibo afọ 3 gara aga. Wee na-ahụ na ndị obodo oyibo na-achọ ịmụ Igbo. Ha na-amụ Igbo mana ha chọkwara enyemaka, chọrọ ọtụtụ ihe. Wee zụta ọtụtụ akwụkwọ dị ebe a wee hụ na o nwere ihe na-efu. Ihe ahụ na-efu wee bụrụ gịnị? Na ha anaghị atinye ya olu ụda. Akara olu ụda na ime akwụkwọ ha na-ede. Ọtụtụ akwụkwọ Igbo dị enweghị akara olu ụda. O nwekwara akwụkwọ nke m gotesiri dị na be anyị maka na emekwara m ịmụta Igbo. Ngalaba ịmụta Igbo n'asụsụ na be anyị bụ Enugu, nke m na-eme ma ụmụaka nọrọ na ezumike ogologo bụ long vacation. Emere m ya na Enugu, nke m na-akpa m ezumezu ebe m na-akụzi Igbo. Mgbe ahụ enwere m ọtụtụ akwụkwọ Igbo. Wee sị gịnị? Akwụkwọ ndị na-ebe a chọrọ akwụkwọ mana ọ dịghị. Wee n'anya n'asụsụ ndị nke ọzọ. Ihe kpatara na ịbịa na mahadum, ọtụtụ mahadum dị ebe a na ha na-anabata ndị Yoruba anabata, wee hụ na ebe ha nọtere aka. Wee sị ka anyị bido wee mebe ihe, maka na ka m si emebe onwe ihe m na-eti mkpu ya, aga m agba mbọ wee hụ na o nwere obere ihe m mere na ịtụnye nke m. Otu a ka m si wee bido ewere ekwu okwu UNESCO wee sọ gịnị nọ asị na UNESCO skwa n'asụsụ anyị na-anwụ. Nwa nwa wee hụkwa ya wee nyocha ya hụkwa na eziokwu, maka na be anyị ka m hụrụ a na-eme optional. So ị na-ekwu na ihe a kwuru na ala Igbo na asụsụ Igbo ga-elu na njedebe, it will become non-existent in how many years? Ọ eziokwu, ha si nọ ebe ọkwa 2050 n'Igbo ga-abụkwa asụsụ nwụrụ anwụ. Ndị mana ndị be anyị mara etu ọnụ, ịgwa eziokwu bụ na anyị mara etu ọnụ, n'agbanyeghị na anyị na-emesikwa ihe ike. Ọ bụ maka nke ahụ
anyị na-emesi ihe ike mana anyị kwana ebe a na-etu ọnụ anyị nwa bụ mbụ anyị na-etu ọnụ ma nke anyị ga-emenwu ma nke anyị anaghị emenwu ịgwa nwa anyị ọkwa ndị Igbo bụ ihe n'ebe a anyị na-agwa onwe anyị eziokwu ọ ga-adịrị anyị mma ndị Igbo wezi gịnị Igbo nwee ike ịnwụ chaa na gịnị mere ndị mmadụ na-asụ Igbo mana ị ga-ajụ onwe gị bụ otu ị na-asụ Igbo kedu ka esi asụ ya dịka nsi wee kwuo anyị niile ka o metụrụ aka onye ọbụla anyị na-asụ Igbo anyị na-atinye ya bekee anyị na-asụ Igbo anyị na-atụ ihe ọ pụtara wee bụ gịnị na o nwere mkpụrụ okwu one ma one na-efuzi efu o nwere mkpụrụ okwu na-efu efu ọzọkwa ka asụsụ si eme mana asụsụ bekee bụ na afọ niile hụ na o nwere okwu a na-atinye ọhụrụ ihe a na-akpọ new words a na-atinye mkpụrụ okwu ọhụrụ mana dictionary ịbịa na Oxford dictionary afọ niile ha tinye mkpụrụ okwu ọhụrụ ma mkpụrụ okwu ha si na mba ndị ọzọ ghọta ma mkpụrụ okwu nke ekewepụtara ma mkpụrụ okwu nke eche na n'ihi na ndị mmadụ na-asụ ya ka anyị tinye ya n'akwụkwọ o wee bụrụ gịnị na ha na-eme ihe a na-akpọ addition of new words itinye mkpụrụ okwu ọhụrụ na ọ bụrụ na ndị Igbo anaghị atinye mkpụrụ okwu ọhụrụ anyị anaghị esikwana na mba wee na-ahọpụta ndị ahụ anyị bidoro na-asụzi be anyị dịka ọ na-abụ ịbịa na be anyị ugbu a ị na-ekwu isi abada ndị be anyị na-ekiri gị ka ọ na nwere ihe ọzọ ị na-ekwu mana ikwuo Ankara ịhụ na mmadụ niile amaghị ihe ọ pụtara kpatara ndị Oxford ji were ya ugbu a wee tinye na Oxford dictionary Ankara wee bụrụ gịnị otu okwu ọ ga-abụ itinyezie ya na mba ọpụta nọ na ndị be anyị na-asị na ọ gaghị anwụ na ọ gaghị anwụ ihe ga na-ene anya bụ apart from na a na-ene anya na mmadụ niile na-asụ Igbo ị ga na-ene anya bụ linguistic development the literacy level kedu ụdịrị akụkọ anyị nwere ike iji asụsụ anyị wee na-ekwu kwụsie ya ike nke bụ na be anyị bụ ebe ọ ga-aba nwee ọgbakọ ndị Igbo naanị bekee ka a na-asụ ọ bụghị ha nwa mere ya nọọ maka na onweghị otu nọ enweburu otu bụ Society for Igbo Language Improvement bụ SPIL mana ị na-anya ugbu a hụ na onweghị otu nọ na-enyere aka ka anyị na-enwe ihe a na-akpọ okwu ọhụrụ bụ new words ka enwe na-atinye ya ka ọ na-abụ uru nke ọ ga-abụ na ị na-ekwu okwu mkpụrụ okwu a na-abata gị n'isi ọ bụrụ na ị na-ekwu okwu ị nọrọ n'ebe ị na-ekwu okwu na-eche mkpụrụ okwu ị ga-eji wee kwuo okwu ahụ ọ na-esi ike ọ naghị enyere aka ịma na ihe anyị na-ekwu na anyị na-ajụ ajụjụ oge ọbụla anyị na-ekwu maka ịsụ Igbo amaradị na enweghị ya before na enwego institute ebe a na-etinye mkpụrụ okwu Igbo because ana m ajụ ajụjụ oge ọbụla ịma na ụwa na-eme evolve every year like Oxford na-enwe new language new word added to the dictionaries every year or something like that so na-ajụ kedu ihe mere na anyị adịghị ewepụta mkpụrụ okwu ọfụrụ kwa arọ a ga-etinye na ka njugodi biko enwere dictionary onye ọbụla kwetara na dictionary ndị Igbo nke bụ eziokwu bụ na onye ọbụla na-eme nke ya ya ka m na-agwa gị na o nwere ebe ihe na-efu ihe ahụ na-efu ọ bụghị ọbịa ya na-asị ndị be anyị anaghị asụ Igbo ndị be anyị anaghị asụ Igbo mana asịza gị ngwa ka anyị tinye ekwu ebe o si anyị anaghị ekwu agwa onwe anyị eziokwu anyị na-abịa sị hapụ ya ọ bụrụ ihe aka mana ị na-anya na o nwere ihe ndị ọzọ nwere anyị na-enweghị ngwa gị nke abụọ ebe ahụ na ajụjụ mbụ ị jụrụ ebe ahụ ka agụụ m nọ wee bido mgbe ndị UNESCO kwubere okwu a anyị wee na-ekwu ya na Association of Nigerian Authors mgbe m tinyezuru uchu wee na-ahụzi ihe na-efu wee jisikwa ike nwa nyere m aka wee bịakwa n'obodo Igbo wee hụzie ebe nsogbu nọ wee kawanyezie njọ bụ na o nwere ihe ndị ọzọ na-eme anyị anaghị eme ịbịa ugbu a na ka m weli ya United States ebe m nọ ebe asụsụ Yoruba gara ka m gwa gị eziokwu afọ 10 maọbụ 20 ọzọ ga-abịa anyị agaghị eru ebe ahụ ọ bụghị na m na-abụ ndị be anyị ọnụ maka na ọ bụrụ na ndị be anyị o nwere ndị ka anyị ga-esi nọ ịgọzi hapụ ihe anyị na-ekwuba asị onweghị ebe ndị Yoruba mana o nwere ebe ha rugoro anyị nwa na-erubeghị o nwere ihe ha ji asụsụ ha eme anyị anaghị eme ha nwere otu nkwalite asụsụ ha otu ahụ wee bụrụ na ha akwagidego ya ndị mba ụwa o wee na-atọ ha ụtọ nke na ha na-ezite ihe a na-akpọ funding language developmental funding ndị agha na-enwe ya anyị enweghị ya maka na ndị be anyị ji ego anyị nwere ego mana ihe ga-ajụ bụ kedu ebe anyị na-etinye ego anyị ga-enyere anyị aka dịka ndị ọkacha na ebe ọ rụtụrụ aka na asụsụ na ọdịnala na omenala anyị ebe anyị na-etinye ego bụ na ịkwa ozu
ebe anyị na-etinye ego bụ na họteelụ, ebe anyị na-etinye ego bụ na erimeri, ebe anyị na-etinye ego bụ na efi onu anyị gburu, ebe anyị na-etinye ego wee bụrụ gịnị na a na-eme mmemme otu anyị ga-esi wee bụrụ ihe a na-akpọzi ugbu a bundles, otu anyị ga-esi wee bụrụ ego anyị ga-aha ka ihe wee tinye. Ebe anyị na-atinye ego bụ n'ụlọ, anyị na-arụ ọmalịcha ụlọ, nweghị ịga nara anyị nke ahụ. Ịbịa na ndị nwere ụlọ, ndị nwere ihe a na-akpọ ndị nwere ihe a na-akpọ ụlọ ghere eghe, ụlọ a ga-asụ na ịrụtụ aka, mana obodo Igbo enweghị ụdịrị ụlọ ahụ anyị nwa ya na o nwere ebe anyị nwere akwa, anyị nwere erimeri, anyị na-akwụ ozu ọnwa na-agụ mmadụ, onwe ka anyị si eme ihe o wee na-apụta ihe. Mana ị na-eze anya abịa na home development, culture, language, heritage, ejiri nke a na-akpọ attribute, ihe eji mara mmadụ, akara eji mara gị, your mark of existence. Anyị na-asị na anyị bụ ndị Juu, mana ịbịa na ebe ndị Juu nọ nya ịhụ ka ha si ebi ebe ọbụla ha nọ, ha nwe obodo ha nwere ebe ndị Juu na-ebi, ndị ọzọ anaghị ebi ya. Ịbịa na teknọlọji niile dị n'ụwa, ndị Juu nwe ya, Facebook, gbogotigbo, ha nwe ya. Ịbịa n'ihe ọbụla ebe a na-ekwu okwu na-ekwusi ike lọl teknọlọji, ha nwaji ya. Ịma batara ebe ahụ nwee na-asị Juu anụ anyị si na anyị bụ Juu nke anyị dị iche, maka na ibe na Juu ndị ọzọ na ihe ha na-eme siri ike. Ebe ha na-ebi n'obodo, ha bata n'obodo ha ekepụta ebe ha na-ebi, ị na-afụ ha ebe a, ha niile na-eyi akwa ka ndị be ha, ha na-eyi akwa ka ndị be ha, ha na-akụziri ndị be ihe. Ị ma na ebe a ịtụ anyị nọ na Harvard, ndị Juu nwere oge ọ na-abụ na ịbụrụ onye Juu na-agụ na Harvard, o nwere ebe ị ga-aga ebunye gị laptọpụ ọfụ, o mebie ebe ahụ iburu nke ọfụ, ị na-akwụ ụgwọ, o nwere na ụgwọ akwụkwọ ha, ụmụ ihe ndị a ihe kwesịrị na-enyere ha aka ibi ebe ahụ, na ha nwere otu ha nwere na-ịpụta enye gị ihe ị chọrọ ka ị gụọ ezigbo akwụkwọ nọrọ n'isi akwụkwọ. Ha nwere otu ahụ. Ị ga-ajụ ndị Igbo enwere ụdịrị otu ahụ, anyị agaghị enwe ya ma afọ 10 ọzọ na-abịa, maka na ihe ahụ abụghị ihe dị anyị mkpa. Ihe dị anyị mkpa bụ igosi ụlọ na igosi ebe akwara ozu, bundles. Ịbịa na be anyị, sọsọ ndị be anyị ka ị ga-abịa na abịa na ihe niile ndị niile na-eji sizi na ha ji ego, ndị Facebook kwa social media na-akwụ ụgwọ, ahụghị ka si enyezi ego na agba abịa eburu ya na millions na bundles na-ebupụta ya, ihe na-ewuzi etiti anyị. Kpatara anyị ji asịrị gịnị kpatara ndị ụmụaka na-egburu ndị mmadụ nyọtọ anyị na-asị kedu ebe esi manụ anyị nwa bụ ihe na-eme ha ahụ, anyị nwa bụ ihe bidoro ya. Agwa anyị na-ebi kpatara na anyị a na-egbuzo ọchụ ka a ga-asị gị na nọọzi asọmpi igbu ọchụ bụ ihe na-ewuzibe anyị. O wee bụrụ maka gịnị? The society determines your ambition. Whether ma chọrọ eme achọghị ya, the society you comes from determines your ambition. Ọ bụrụ na ebe isi sịrị na onye ọbụla agbaghị ego na bọndụ abụghị mmadụ, ihu na nwatakịrị ọbụla amụrụ na obodo ahụ ga-achọ ka o nwee ụdịrị ego ọ ga-enwe ike wee nye na bọndụ. You cannot blame that child. Ịmasị gịnị mere na nwatakịrị ahụ na-akpa agwa ahụ, mana abịaza ka etinye isi wee n'anya ebe ihe a bidoro. Nke a ka anyị anaghị achọ. The truth, I said the truth will set you free. Onye gwa onwe eziokwu, asị na onweghị eziokwu mmadụ gwara onweghị ihe gwara onwe gị karịrị eziokwu nke gwara onwe gị. Amarachi, igwe onwe anyị ụdịrị ha. Amarachi, kurutu ome obere ka anyị kpọkọta ndị ga-eso anyị wekpa nkata n'abalị a. Ndị be anyị, welcome to the MONI Show. Unu maka anyị si eme ban. Okay, let everybody know that we are having this conversation. Share the space and also kpọkọta ndị nọ around you n'ezinụlọ gị ka ha soro anyị na-ege ntị, ma ụmụaka especially, because we will talk about family also regarding this language. If you want to join this conversation, please request the mic. If you have any questions for Amarachi regarding ihe na panabania, banye soro anyị, nara anyị mic, ota ajụjụ ị chọrọ ịjụ, ka anyị mara ka anyị ga-esi wee mee okwu a ka ọ wee bara anyị uru. Ọkwani ha nọ ya. Amarachi emekwa m influence ifo. Igbo na-asụ for the past how many minutes emego nke mụ na-asụ obere ọsọ. O nwere ndị na-ahụ batara ebe ha bata ebe a nọrọ ala gee ntị ka esi asụ Igbo a. Ọrụkata onye ri ọsọ. Ihe a gosiri na ka ndụ kene ga-edi biko ị na-anya oge ibidoro ihe anụnwa. Ndị ọzọ sokwa na-eme ihe a maka ịkwado asụsụ Igbo. Ị na-anya ọfụma oluola arụ 10 now. Kedu ebe ga-asị na anyị erugo? Kedu how well are we doing? How far progress anyị make igoro n'ihe anụ anyị na-ekwu maka ịkwado asụsụ Igbo?
ana m ahụ onwe ihe na-ahụzi n'ịntanetị now ama m 5 ka m ga-akpọ ya na ọ dịkwa real especially ndị nọ na diaspora ma ndị lụrụ nwaanyị na-ahụghị onye Igbo ị ga-ahụzi ụmụaka ha na-asụ Igbo ọfụma ma ndị lụkwara nwaanyị bụ onye Igbo sometimes ewerozie ha na-emezi kọntentị onwe nke nwaanyị nwanọ mma ọ na-eji ụmụ ya na-abụ ụmụaka nwaanyị na-abụ eme kọntentị ebe ha na-asụ Igbo ma nke ka na-amụkwa amụ ọ na strọgụl mana ọ na-asụ the thing ọ na-atọ gị ọchị ịgachikwa onwe gị n'ọchị mana ị ga-ahụ na a na-agba mbọ a na-etinye uchu ka ọ wee bụrụ na ụmụ ha ma asụ Igbo ọfụma nwekwa onye nke mma na Facebook onye nke ahụ bụ na di ya gwara ya sị ya nwa Igbo n'afọ anyị mụọ ya nsụdebe Igbo sụdebe oyibo n'ụlọ a ma asụsụkwa oyibo gị nwa chọọ isi na-asụ mụ ama nsụsụkwa oyibo again n'ụlọ a mpụọ n'ilo nsụọ ma nọ n'ụlọ a mụrụ nwa otu aka nwoke a si wee na-eso nwa na-akwụ ihe ọbụla na-ekwu sị adịmana ife na-ekwu ha bi n'obodo oyibo dịka UK ọ sụchacha ihe ọbụla na-asị adịmana ife na-ekwu nwa agbachi ya gbakwuru nne ya jụọ ya nne ya kọwara ya ọbịakwa gwa nna ya again ihe afọsụ nwa mụta ka esi asụ Igbo ọ na-asụ Igbo ọfụma kịta ọ dị ebe 5-6 years na ọ na-asụ Igbo ọfụma ọ mara na papa ya ma asụ oyibo ọ mara na nna ya ma asụ oyibo atọ because ọfụnụ bere ebe nna ya na-asụ oyibo ana ebe na be ha nwa asụ oyibo nwoke abakacha gị ahụ ma ọ bụ na ịbụ onye Igbo so ma jụ n'ụdị ka isi ahụta ya because gị nwa onwe gị na-etinye anya n'ihe na-eme ọfụma ka isi ahụta ya ka the journey dị ka ebe anyị gagoro so far in this trying to solve this reverse this prophecy ama egburu n'ebe anyị nọ n'ajụjụ ị jụrụ amaka ndị be anyị kwuru okwu wee sị na osisi na-amị mkpụrụ osisi dị ụtọ ka a na-aghọrọ o wee bụrụ gịnị n'ịgwa gị eziokwu o nwere ihe dị iche dịzi ihe na-adịsịtụ mma ọ dịbaghị ka o kwesịrị ịdị n'ihi na o nwere ebe anyị si ihe wee mebie anyị wee na-akwadozi na-agbazi mbọ ka anyị lọghachi azụ mana o nwere ihe dịtụzụ mma ihe ahụ wee dịtụ mma wee bụrụ gịnị dịka isi wee kwuo dịka isi wee hụkwa na ọtụtụ ndị mmadụ ka ọ na-agụzi agụụ na ọ bụgodịrị na ha anaghị asụ na ha chọrọ ịmụta ọtụtụ ndị mmadụ ka ọ na-agụzi agụụ na ọ bụrụ na ha mara asụ na ha ga-achọ igosi na ha na-asụ n'ihi na mgbe gara aga afọ ole ma ole gara aga ọ na-abụ isu Igbo achịwa gị ọchị nwere ike ị ga-esi kwuo ihe Igbo ma ihe ekike Igbo eburu onye a ga-ejizi wee na-eme akaja mana ị na-anya ugbu a bụ na onye ọbụla asụ ụdịrị Igbo ị ga-asụ a na-akụziri gị ma aka ahụ onye ọbụla na-asụ Igbo ma ndị ji ụmụ ha eme ihe gbasara Igbo a na-akwado ha a na-ekesa ihe ha na-eme onye gbatarụ ndị mmadụ jizi ya wee na-emere onyonyo n'ihi na ọ na-abụ ibido bụ ihe mgbe gara aga isi who are my audience kedu ndị na-emere ya na ọ bụrụ naanị Igbo ka m na-asụ ya bụ na ọ bụrụ naanị Igbo ka m na-asụ agaghị m enwe ndị na-eso m ọ na-esi ike ọ bụ maka na ihe a na-akpọ ya bụ limitation ọ bụrụ na ị na-eme naanị ihe Igbo ịhụ na ọtụtụ ndị agaghị na-eso gị dịka ọ na-abụ ịbịa na ngalaba nke m dịka na Facebook na ihe ndị ọzọ ọtụtụ ndị abụghị ndị Igbo anaghị esonwu m n'ihi gịnị na ihe m na-ekwu maka ya na-abụkarị ihe gbasara Igbo maọbụ asụsụ Igbo maọbụ ihe ndị Igbo ọ nwere ike ka ha ga-esi nọzi ebe ahụ asị ka anyị hapụkwa ndị asị ebe a pụọ n'ihi gịnị na ọ naanị ha mana ị na-anya ugbu a na ọ na-adịzi ụtọ ndị amaghị asụ chọrọ ịmụta ka si asụ ndị mara asụ chọrọ igosi na ha mara asụ ndị mụrụ ụmụ ha amaghị asụ chachacha ha na-agbazi mbọ ka ha hụ na ụmụ ha bidoro sụwa ịhụ na o gosiri na ihe dị mma na-eme o gosiri na mkpu a na-eti na-eru ntị o gosiri na o nwere ihe na-agbanwe ịhụzie anyị na ọzọ mana ngalaba soshal midia na-ewepụtazi ụmụ okwu ọhụrụ na-agba mbọ na-ahụ na anọkọta anyị asị kedu ka unu si ekwu ihe dị otu a na-abụ na onye ọbụla na-atinye ọnụ o gosiri na ihe dị mma na-eme o gosiri na ihe na-adịnyetụ mma ọ dịbeghị ka o kwesịrị mana ọ na-adịnyetụ mma mana ịnekwu anya a ga-asị ọ ga-ezu ihe ga-eme ka Igbo dịrịzịa ọ gaghị ezu ihe ga-eme ka Igbo dịrịzịa bụ na ndị Igbo ga-akpọ ya mkpa karịa naanị na ejiri ya kwuo okwu chi ọchị ọ ga-enwe ihe ndị ọzọ anyị ga-atụnye anya anyị tụnye anya na ya ọ ga-enyere aka ka asụsụ anyị wee na-agasi ike maka na ị na-anya a ga-asị gị survivalism abụrụ naanị na ọ bụrụ na sọsọ ndị be anyị wee na-asụ sọsọ ndị be anyị na-asụ ya ọ ga-esi ike n'ihi gịnị ndị be anyị abụrụkwa ndị na-anọ otu ebe anyị anaghị anọ otu ebe anyị na ndị be anyị na-asị na anaghị anọ otu ebe ekiri mmọnwụ anyị na-aga mba anyị na-eje ebe anyị bụ ebe dị iche iche anyị na-azụ ahịa nwere ọtụtụ ihe anyị na-eme ọ bụrụ na naanị ndị ọzọ bụ ihe na-akpatụnye aka na nke anyị nke ndị bekee na-akpọ influence ọ bụrụ na other people influence you more than you influence other people ihe ga-eme bụ na ị ga-esonye ha mana ọ bụrụ na gị onwe gị anyị influence oge gị onwe gị influence kwa ha ọ ga-enyere aka enwe survivalism na nke gị sustainability n'ihi gịnị na the influence na-abụghị one-sided
no onye nke ọzọ influence ọ gị nwa n'onwe gị influence kwa ha ịhụzia na ọ ga-atọ ha ụtọ ka ha na-emekwa ihe na-eche echiche ha na-echekwa maka gị. Ọ bụrụ na ọ bụghị ya ịhụ na ha na-eme ihe na-eche echiche dịka ka onye gị ọmụmaatụ. Ọ bụrụ na abịa ihe gbasara skin care product for instance, ịhụ na naanị nke ndị ọcha ka anọbụ na-eme naanị nke gbasara nke ndị ọcha, mana ndị ojii bịaziri banyezie na skin care product wee na-asị na nwe ha anaghị emere anyị nke anyị ka anyị bido wee na-etinye isi na nke anyị. Ịhụzi ugbu a na ndị na-emezi skin care product nke ndị ojii na ha na-erezi ahịa gwụgwụ n'ihi gịnị na ha bidoziri wee na-achọzi ka ha ga-esikwa wee influence ahịa the market of skin care product. Nke ọ ga-abụ na ndị ọcha wetekwo nke ha ndị ojii wetekwo nke ha wee daba anụ nke ọ ga-abụzi na ọ bụrụ na onye ọcha na onye ojii ha mụta ụmụ ha ga-egosi ya skin care product nke onye ọcha gosikwa ya nke onye ojii na ọ bụrụ na ọ gwakọtaza ha abụọ ka o nwee balanced skin care product. Mana ọ bụrụ naanị na onye Chinese na influence ime na ha influence onye Chinese, ọ ga-eme onye Chinese a na-eme ihe na-ekepụta ahịa na-eme ahịa gbasara asụsụ o chee naanị maka asụsụ nke ha, chee naanị maka be nke ha, ọ gaghị eche nke gị chee nke ya. Ọ gị nwa ga-eche nke gị chee nke gị ọ tọọ gị ụtọ nke bụ na ị nwere ike mee onye ọzọ a na-eche maka gị. Ị na-anya ugbu a ịhụ na ndị mmadụ na-asị shagụ ndị ọzọ na-eyizi shagụ. Ọ dị mma for me jụọ ma gasị ọ dị mma n'ihi gịnị na ọ dịzi na ọ na-adị ka ọ na-amazi mma nke na ndị ọzọ chọziri iyizi ya. Maka gịnị ị na-ebu anya na ọ na-agba anyị na-anụ nwaanyị anyị yiri akwa ndị Yoruba. Nwoke Igbo na-anụ nwaanyị Igbo mana o yi akwa ndị Yoruba. Nwoke Igbo na-anụ nwaanyị Igbo na o yi konkosa, o yiri konkosa, o yiri nke ndị ugwu. Asị na o nwekwa ebe a na-arụtụ aka. Ị na ihe na-emezi na ọnwa ole ma ole gara aga ịhụ na nwoke Igbo na-anụ nwaanyị Igbo na-eyizi ekike ka onye Igbo n'ihe na-agbanwezi maka na o nwere mgbe o rutere ndị Igbo na-ekwusi okwu ike maka ya. You cannot be receiving other people's influence without influencing them. Ịhụ na o jizi nwaanyị adaba ịhụsa na ndị ọzọzi o nwere ihe otu anyị ga-esi na-akpa agwa ndị ọzọ na-eche echiche ha ejiri nwaanyị na-echekwa ya maka anyị maka na ha na-eche ya naanị maka onwe ha. Iru ebe ahụ you will be forced to behave like them. You'll be forced to. Onye ọbụla gara Germany mara na ọrụ nwere Germany ị ga-ebido mụwa German language. Ọsọ gị siri n'eluigwe bịa ndị Germany achọghị ịma. You have to learn their language in order for you to live well in that country, which is a powerful influence. So ọ bụrụ na ya emeghị ya na o nwere ihe gbasara anyị bara anyị uru ọ dị ka anyị mkpa onye ọzọ na-abịa ọ gaghị ele anya na ya. Kpatara dịka m si gwa gị na mbụ na the United States government nwere ọtụtụ akwụkwọ ha dere na asụsụ dịgasị iche including the Igbo language. They wrote books. The United States government sponsored books to be written in a lot of languages including Igbo language. But if you ask the same United States today maka Igbo ha sị gị who are the Igbo people? Maka gịnị na ndị Igbo ejighị ya wee kpọrọ mkpa ha wee hụ na akwụkwọ nke ha dere sef na dịkwa ka ọ gbaghọdo uru sef. Ị na-ahụ ya o nwere a lot of other things. Ego admission a na-ekwu okwu ya ọ bụrụ na ị na-eme research nke gị na-egbatara Igbo kedu ka a ga-esi nabata gị ọsọ ọsọ na-abụghị naanị mgbe onye ọzọ na-eme nke ya. Ịbịa na obodo oyibo ugbu a ndị ọcha na-ekpezi ekperemchi Yoruba karịa ndị Yoruba nwanne. Ọtụtụ n'ime ha na-emezi orisha na-emezi ịga na Black American community kwuo okwu anything ihe ọbụla gbasara Black American ikwucha ya ihe ọbụla ị ga na-anụ bụ ase n'ihi gịnị the influence of ndị Yoruba ekperemchi Yoruba asụsụ Yoruba n'ebe ha nọ. Ịjụọ ndị ọcha kedu African culture unu ma ha sị gị Yoruba. Maka gịnị the Yorubas have been able to influence them too. It's not the other way round only. O ebe ahụ ka anyị nwere ike megidezie otu anyị na-eme ọ na-atọ ụtọ including content creation. Onye ahụ kpatara ị ga-ahụ taa na o nwere onye nọ n'obodo Igbo na-eme content ọ pụtazịa ọgwa ndị Yoruba ndị ọcha ha zụgo egwu ha ike ekike Igbo ha mee otu a esonye. That is influence. Imegidezie ya otu a mgbe ndị Boston mere Igbo Day afọ gara aga 2024 ọ the mayor of Boston bụ ihe dere ya na Twitter nji wee hụ ọ na-ekwu ka o si tọọ ya ụtọ. That is influence. Mayor of Twitter na Boston ọhụ maka Igbo ọ tọọ ya ụtọ o kwuo maka ya tweet maka ya kwuo na nwere ndị akpọrọ ndị Igbo. That is a powerful influence. Ya bụ na anyị na-eme ya na-emesi ike ndị ọzọ nwee ike na-akpa ndị ọzọ abụghị ndị Igbo nwee ike na-akpa maka Igbo ọ ga-atụtọ. Ọ dị ka mgbe e mere egwu maka eji ya gwụgwọ ihe ọtụtụ ndị mmadụ na mba ụwa niile so wee gbaa ya bụ egwu ha mara ihe ọ na-ekwu mana ha soro wee gbaa ya. That is influence. So ọ bụrụ na ịhụ onwe gị n'anya ruo nke na ị nwere ike influence onye ọzọ ọ bụrụ na onye ọcha na-abịa be gị
dịka onye ọbịa a guest, ihe ga na-eche bụ kedu ụdịdị ndị ị ga-esi ka o wee too ụtọ ka onye ọcha ahụ nwee ike wee rie ya. Nke mbụ ị ga-asị na onye ọcha anaghị eri ose nnukwu, ka m ghara itinye nnukwu ose na nri ọ ga-eri. That is influence. Onye ọcha ha influence go gị ka ị na-eche maka ya na ọ bụrụ na ị chọrọ imere ihe otu a ka o kwesịrị ịdị, na ọ bụrụ na ị na-aga na bụ onye ọcha agaghị esiri gị naanị nri ndị ọcha. Onye ọcha ga-etụkwuru ana wee chie si kedu ụdịrị ndị a na-eri, ka m gbaa mbọ hụ ma m ga-esi nri ga-arụtụ aka na nke onye a na-eri, nke ọ ga-abụ na onye ahụ bịa be m laa ka ọ bịara ka ọ dịrị ya ụtọ na mụ onwe m gbara mbọ wee na-ebu anya n'ihe bara onye ahụ uru. That is the kind of influence we are talking about. Influence others as they influence you. Maka na ọ bụrụ na ya emeghe ya, ịhụ na at some point even go onwe gị ga-ajụ onwe gị what is the point. Otu a ka ọ ga-esi na-anwụ ọnwụzi apị tupu anyị amara ihe na-eme, it's gone. Dịka isi kwuo, ihe dị mma na-adụtụ mma, n'ọzi ka anyị gbaa mbọ ka o ruo ebe o kwesịrị iru. Maka na naanị na anyị na-ekwu ya nwayọọ nwayọọ ozughị. Nwere ihe ndị ọzọ anyị ga-atinyecha anya. Ọ na-eto ụkwụ a na-esi ike wee nwezie ezigbo mgbọrọgwụ. Mgbe ahụ ya asịzi ha ka anyị abụgo ndị ama ama, anyị abụgo ndị anyị onwe anyị nwere ike ịkpata ka ndị ọzọ mee ihe gbasara anyị, n'ihi na ihe ahụ bara anyị uru nke ukwuu kpatara na ndị ọzọ nwere ike itinye uchu na ya. Onye ebe a ka m ga-asị na anyị ga-agba mbọ na-eme ka o ruo ebe ahụ. Ọ dị mma ka ị kwuru gwogwo ngwa anụwa so na ọ dị ka Amarachi mara m chọrọ ịkpa egwu a n'abalị a. Ọ dị egwu. Daalụ nne maka ihe mere oge a na-ekwu maka ịkwado nna anyị Mike Ejeagha. Amụtago m ụfọdụ mkpụrụ okwu ka ị na-ekwu ọ na-enyerekwa n'aka na anyị na-ege onye na-ekwu ya. Ama m na some people na ebe anụnwa ọ na-afịu na arụ some maybe o nwere ndị ejiri Igbo wee toso onye na-ege ka mmadụ na-asụ nnọọsọ Igbo nwere nnọọ before ọsụ Igbo obi kelu 5 minutes. Hi Chineke nna ị na-anụ sọsọ 50%, ndị nke ọzọ ị marọzi ihe ọ na-ekwu. It's part of what makes you learn. Mago ọ bụ na eje efe dịka Germany now ọ eje efe dịka Switzerland, ọ bụ na ha chọrọ ịsụrụ gị oyibo ha ma sụrụ gị oyibo, etu a ka ọ ga-adịkwa gị. Ị ga-afọsụzi onwe ka ị banyezie ka ị mụta kene something. Ọ bụgodị ka esi ekwu hello, ka esi ekwu kedu, ka esi ekwu ọ dị mma, ka esi ekwu gosi m ebe a, ọ mepere m ụzọ, ọ ka m soro gị, ọ bịa. At least mụtagodi the basic things first si ebe a wee gaba. So ọ bụ na ị machara asụ Igbo ọfụma, ọ ụdị nkata ka ị kwesịrị na-ege. Ọ na-afịgodi gị arụ ịghọta ife a na-ekwu, ị na-egesie ike, na-etinye uchu, na-egesie ike. Etu a ka esi amụta. Ọ nwere ụfọdụ na-eji Nollywood amụta Yoruba. A na-awọchị Nollywood ndị Yoruba na-amụta. Ka anyị weta ụfọdụ ga-eso anyị okwu a, ma ọ bụ na onwe onye chọrọ request Mike, biko request ya na because oge adịrọsịkwa nnukwu. Anyị ma anụta aka na nke abalị a maka na nwanne anyị nwaanyị Amarachi ga-anọ ọma anụta aka na this conversation maka ọ nwere ihe ọ kwesịrị ịma na onye lecturer ka ọ bụ, so ọrụ ha karịrị akarị. Mana ka anyị nụgodo ọnụ nwanne anyị nwoke mmadụ ka ife. Nwanne m ndewo. Ndewo. Nwere ajụ m chọrọ ịjụ ya, nwekwe atụm na onwe m chọrọ itinye na ajụ m chọrọ ịjụ ya. Oke ka m kwuo n'aha m, mana mgbe ị na-akpọ aha m kpọrọ ya ọfụma. Aha m bụ Maazị Madụka ihe Nwọkụ, abụ onye Enugu steeti, abụ onye Igbo eti n'Enugu steeti. Amarachi bụ a sị na abụ onye Igbo eti n'Enugu steeti na Amarachi bụ nwanne m, anyị cha bụ ndị Nsụka. Na-esonyekwa ya ma na LinkedIn ma Facebook ma Instagram, nke ọ bụla opus ma Twitter here, nke ọ bụla opus anyị na-esonyekwa na-agụ. Anyị na-ekenekwa Chukwu na mbọ ọ na-agba mbọ nwaada Amarachi iji wee kpọlite asụsụ Igbo. Mụ na onwe m bụ onye ihe gbasara asụsụ Igbo na-adị mma. Mụ agụkwara maka nkụzi asụsụ Igbo na mahadum Naijiria dị na Nsụka, mana esoghị m ụkpụrụ aha na ụnụ maka obodo anyị Naijiria si wee dị. Mmadụ sị na ọ na-ekuzi asụsụ Igbo, ọ bụrụ na ego e nwetara n'ikuzi asụsụ Igbo ka a ga-eji wee lụọ nwaanyị mụọ ụmụ mee ihe niile na-eche nwoke na-eche nwaanyị, maka na ọ maka ka obodo anyị dị. Mana ile anya na ihe gbasara nwaada Amarachi, o nweghị ike ịgwa anyị ego ole a na-akwụ ya n'ebe ọ na-arụ ọrụ na US, mana anyị ma na ọ bụ ihe gbagotere, ọ bụ na ọ bụrụ na ihe gbagotere na
onweghị ike ịnọ ebe ahụ. Wee na-ekwusị na ihe niile a na-emenụ ka anyị echi gbaa mbọ bụ ka dịka Amarachi ha nwa bụ ndị nwere olu, ndị ọ na-abụ ha kwuo igwe mmadụ anụ olu ha, ka a na-akpọ emekwa ka uche ndị gọọmenti anyị na-eru n'ihe gbasara ịkwalite asụsụ Igbo dịka ndị gọọmenti South East States, ka because na gọọmenti bụ ndị ọha nwa ka ọ dere iwu ha tiri gbasara ya na-akpọ educational policies. Iwu ha tiri egosi ka a ga-echi wee na-agụ akwụkwọ na steeti, ka anyị na-abụkọ ele anya na ọtụtụ n'ime ha na uche ha adị ya dịka ihe Enugu steeti gọvanọ bụ Barrister Peter Mba na-eme kịta ihe gbasara smart school. Ekwesịrị enwekwa agba mbọ fụ na asụsụ Igbo sokwara ihe a na-akwalite n'ebe ọ pụrụ iche. Na ndị obodo dịka China na-aga ọfụma na teknọlọji bụ na ihe ọbụla a na-amụ na China bụ na Chinese language ka eji eme ya. Onye bụ onye ọkachamara na ihe gbasara edukeshọn bụ prọfesọ Fafunwa kwukwara ya sị na nwatakịrị na-aka amụta ihe na ejiri olu be nna ya, ejiri olu nne ya wee kụziere ihe. Mana onye dịka mụ anyị ncha gụrụ akwụkwọ mgbe a na-asị onye sụọ Igbo n'ụlọ akwụkwọ apịa ya ụtarị. Mgbe anyị nọ kọleji ọ na-abụ isu Igbo na klaasị ịkwụọ 50 naira dịka mgbe ahụ. Ya na ihe gbasara ihe nkwalite asụsụ Igbo na ihe dịrị anyị ncha, mana ọ ndị ọchịchị gọọmenti ya uche ha ekwesịghị ime ka uche ha dị ya n'ebe ọ pụrụ iche, maka na ọha nwa ya ewelite aka anyị nwa bụ ndị nke a eso ezigbo ha n'azụ wee bụ n'ịkwalite ndị nkụzi. Ọ bụrụ na mmadụ na-arụ ọrụ ego nwa na-asị na a na-akwụ amankwụ ya mgbe e kwesịrị ịkwụ ya, o wee bụrụ nsogbu. Na onwe ya anyị nwa bụ ndị edukeshọn na-akpọ motiveshọn, onye na-arụ na-akwụ ụgwọ iwe nwe ike na-arụ ọzọ. O wee bụrụ ya bụ ka anyị dịka ntụwekwu mbụ dịka Amarachi na ndị otu ndị a na-anụ olu ha ka ha gbaa mbọ na-eweta emekwa ka uche ndị ọchịchị anyị na-adị na ya, maka na educational policy drives the education of any state or country. So biko nyawa bụ asụsụ m jọba na ihe na-ajụkwa bụ biko n'ihe gbasara dịka ndị ọzụzụ ndị nkụzi o nwere ohere dịrị ndị chọrọ ego ihe dịka masters n'asụsụ Igbo na mba ofesi ka ama m nwere ihe nwere ike ịgwata anyị nwa gbasara ya mmadụ ịga agụ akwụkwọ na mba ofesi ma ọ dị mma dịka ekwuchego. Ka m bido na okwu ikwuru daalụ. Okwu ikwuru amaka. Ọ eziokwu na dịka isi kwuo na ndị ọchịchị obodo ga-eso sonyesi ike, mana o nwekwara ihe ọzọ ịrụtụrụ aka dị mkpa ikwuru na ịmago ka be anyị dị. Okwu ahụ akpachukwu okwu niile ịmago ka be anyị dị bụ okwu kwuru okwu onye ọ kọwara onwe ya. O wee bụrụ gịnị na gọọmenti bụ bekee webatara agaghị abịa wee bụrụ Igbo n'isi. The gọọmenti bụ ndị nke anyị nwere bụ gọọmenti nwere ka ha si bata. Ọ bụ ha bataghị maka Igbo, ha bataghị maka ala Igbo, ha batara maka ịnọ n'ọchịchị. Ọchịchị ahụ abụghịkwa na ọchịchị ịrụtụrụ aka nọ n'Igbo nọ ka ha kwalitebe Igbo ma ụmụ ihe ndị a. Ya bụ na ewepụ gọọmenti, anyị ga-asị onwe anyị dịka mmadụ kedu mbọ anyị na-agba. O nwere ihe ọzọ ikwuru wee sị na ọ bụrụ na anaghị akwụsị m ụgwọ ike ma agaghị anọ ebe a ka m ga-arụtụkwa aka ka m kọwalụ gị obele ihe. Ihe a bụ ọ na-agazi afọ 4 m bịara obodo oyibo. Ya bụ na ịbịa na ka esi ene anya ndị nọ n'obodo oyibo n'aka na akesom na ndị nọ ọhụrụ bịara m ọhụrụ, anọbeghị m n'obodo oyibo. Ọhụrụ ahụ m bịakwanụ bụ na abịara m gụọ akwụkwọ afọ 2. Ịgụcha akwụkwọ afọ 2 ahụ inwe otu afọ ị ga-eji wee mee ihe a na-akpọ internship. Ị ga-anọ wee mee 1 year internship, ya bụ afọ nke 3. Ya tupu ị mara ihe na-eme n'obodo oyibo afọ 5 agago. Eji m ebe a nọ bụ US wee na-amatụ. Tupu m abịawa obodo oyibo anọ m be anyị wee na-eti okwu mkpu Igbo, na-emesi ihe ike, mee ihe a kpọrọ mmemme ọja cultural festival afọ 4. Eji m maka na ana m eme ihe Igbo ka m nkọwarazị gị aka oyibo nsogbu. Agụghị m Igbo na mahadum. Ihe m gụrụ bụ mass communication, mana ihe kpatara m ji wee dere akwụkwọ Igbo mbụ m dere maka na anụrụ m akụkọ na UNESCO sịrị na Igbo ga-echi nwee kasị goduru. Mgbe m dere kedu ha na-akpa mgbe m dere akụkọ nne m ochie kọrọ m, anaghị m asụ Igbo izugbo otu a. Ihe m na-asụ kebe bụ Nsụka be anyị.
n'ihi na dịka nsi kwuo Nsụka be anyị ka anyị na-asụ n'ezinụlọ anyị mana abịa m tinye uchu wee mụwa Igbo m ga na-asụkwa onye ọbụla ga na-aghọta amụrụ m ya amụ kụziweli onwe m gụwa akwụkwọ etinyere m ọtụtụ ngwa gị ego na-etinyego n'ihe gbasara ihe Igbo ị ga-amaja maka gịnị na atinyere m uchu na ọ ihe gụrụ m agụụ ejiri m maka na ana m akwado Igbo ọrụ nke nwanụ m ji aka efunarị m ya bụ gịnị ana m agụrụ m mass communication wee na-arụ ọrụ na ESBS na-arụ na-emesi ike wee tie mkpu si na ihe m ga na-eme bụ ihe ngosi Igbo both on radio and TV emere m na radio mee na TV na-eme ihe akpọrọ mgbe m bidoro akwụsịgo ihe na ụmụaka akwụsịgo ihe ngosi ụmụaka mana ebidokwara ya omeme akụkọ ifo na ESBS wee bidokwe oge ụmụaka na-akụ ifo bụ ihe a na-eme na onyonyo TV abụọ anyị bidoro wee bidokwa nke m na-akpọ Otobo Nsụka mụ abịa ebidoro Otobo Nsụka na ESBS mgbe bido ya mgbe ahụ mụ na Joshua a na-eme ya ha sị na n'ihe na m ga-eme nata nke bekee wee bido making a difference nke bekee wee na-eme ya wee bịa na redio ha sị na agaghị emekwasị naanị nke ndị Nsụka wee bido Enugu steeti ofu obi wee bụrụ gịnị 5 programs ụgwọ nwa m wee bụrụ ego na 30,000 naira ka na-akwụ m ihe a na-akwụ onye na-eme otu bụ 30,000 mụnwa na-eme ise a na-akwụ m 30,000 mana that was the rule ọ bụ na a ga-ahapụ m ka m na-eme ụfọdụ ihe ngosi ahụ m chọrọ na-eme ka ọ na-akwalite asụsụ Igbo so you have to pay the price mbido wee mewe a na-akwụ m 30,000 naira wee bido masters na-eme masters ihe mekwe na masters bụ mass communication wee na-eme masters mee masters research Igbo tụnyere aka na language broadcasting ọ bụghị naanị ịgụ Igbo like ọ bụghị Igbo m gụrụ Igbo bụ ihe na-tinyere uchu m ahụ nọ na achọrọ m ka ihe dị mma o nwere ọtụtụ ihe funarịrị m gaa ruo na ndị na-abịa na ha chọrọ ịnọ m ngwa gị ihe funarịgoro m na ka na nna eso nzọmụkwụ Igbo na nna eme ka nkwalite asụsụ Igbo nya a sị m gị na akpata oyi ga-ama gị mmadụ ga-abịa gị na ya na-emekwa dịka anyị si kwuo na mmadụ na-eme Igbo ugbu a na-akụrụ ya aka ka bidoro ọfụrụ mgbe aha anyị bido gasịcha na ọ bụrụ na ị na-ekwu okwu nwere ka ị ga-esi kwokwa sị na ị na-ekwu okwu na ị na-asa ndị Igbo tik nkwe ka ị ga-esi na-ekwu okwu a na-asị gị ihe Igbo anyị na-asụ I hope that is not what you are going to be teaching to my children ihe a bụ onye chọrọ ịnụ gị bụ ihe na-agwa gị ihe eji Igbo eje ebe gịnị ka eji Igbo eme ọ na social media ka anyị nọ otu onye na-eme ihe onyonyo wee sị na ụmụ ya anaghị asụ Igbo he doesn't care ndị Igbo wee fụkwashi ya tupu o wee sị oke na ụmụ ya na ya ga-agba mbọ ka ha na-asụ Igbo maka gịnị na mgbe ahụ ọ na-ekwu ya na oke eche na anyị ka nọ n'ebe ejighị Igbo kpọrọ ihe anaghị eziokwu nwee mgbe ejighị Igbo kpọrọ ihe ụmụ akwụkwọ na-agụ Igbo na mahadum na-ezo ezo mgbe ahụ ha anaghị ekwupụta na ha na-agụ Igbo ịjụọ ihe ha na-agụ asị gị na ha na-agụ linguistics maka na linguistics na-ada ka bekee mana ogogo ha ga-asị gị na linguistics and Igbo language ugbu a ha na-asị gị I am studying linguistics and Igbo language mgbe ahụ nọ na-abụ linguistics or language literacy or na ha na-agụ ha ga-achọ ofu ihe ga-ada oyibo ha ga-agwa gị ha na-ezo ezo maka gịnị ka gụrụ Igbo ga-ama ihe m na-ekwu ikwuo mgbe ahụ na ị na-agụ Igbo mana ụlọ akwụkwọ ahụ ị nọ na-achị gị ọchị o wee bụrụ gịnị wee tinye ya uche ọtụtụ ihe funarịrị m mmadụ ga-abịa na gịnị ya na-ekwu okwu na unu ga-anụ onwe unu na unu atọkazi onwe unu o wee nọkọta ọ ga-asịkwa gị na ihe na-eme tọrọ ya ụtọ nọ ya ma bịa eme ya ji bịara gị nso onye a ga-abụkwa onye Igbo mana unu na-anọzi ọbịawazie gị nso wee hụ ka ị ga-egote akwụkwọ Igbo ndị na-ekwu okwu Igbo ndị na-agwa ya na nwere ụlọ akwụkwọ a na-ekwu okwu maka ịsụ asụsụ Igbo wee sị gị na ihe a ka a ga-emegidezi ha ihe a ka ụmụ m ga na-amụdo Igbo nna ihe ga-eme bụ na aga m ahapụ ka ị na-eme ya na mgbe a ga-anọzi ị ga-amakwa ka ị ga-esi n'ihe Igbo a mgbe a ka ị ga-ama na ọ bụrụ onye gị na ya ga-anọ maka na ụdịrị agụụ nwere bụ agụụ ruru na mgbọrọgwụ ime mụ ọ bụrụ ihe m ga-abịa nsị ka m kwụsị ọ bụrụ mụnwa mere o wee bụrụ gịnị megide ihe a taa afụfụ dị ya nwere ọtụtụ mgbe m enweghị ihe m ga-eri ṅaa mmiri nkịtị ngotesie mmiri ntinye alọ ka m nwee ike hụ mmiri m ga-aṅụ maka gịnị nwuhe kpọrọ m ihe a na-eme asị na m na-ezu ezu na nhapụrụ ọmalịcha dịka m si gwa gị ebidogo m debe akwụkwọ bekee na nhapụrụ ọmalịcha ihe ndị m na-emesịbazị na Igbo ka m ga-eme ọtụtụ ihe funarị m ọtụtụ ihe ndị enyi ndị chọrọ ịnụ gị ndị chọrọ ka gị na ha dị na mma ndị chọrọ ka ha na-akpọpụ gị akpọpụ n'ihi gịnị na na-eke ekike Igbo ha sị gị mgbe ọbụla asịrị ka eje pati je kpọ gị ege chịta akwa kwara akwa ka a na-akpọ ya mgbe ahụ akwa kwara akwa onye aka ga-eji wee gaa pati Amarachi akwa kwara akwa na ị ga-achite dres ụmụ ihe bọm shọt ụmụ ihe ndị a nnesi anya wee sị ha na o nwere ozi ahụ m na-ezi ụmụ dụrụ ndụ m ga-ebi o nwere ihe gụrụ m agụ m emeghe
ị gaghị ahụ m gaa na restaurant ebe anyị ụlọ nri wee sị ha nye m pizza, ha nye m nka. Aga m achọ ka nri ihe ga n'ihi na achọrọ m ka ndị na-esokwa m ndị nọ m nso hụkwa na ihe ahụ m na-agwa ha na ana m ebi ndụ ahụ. So even life adjustment emere m ya. Bọsị m ga-akọ akụkọ m oge eju abụọ maka na ọtụtụ ndị mmadụ aghọtaghị gịnị kpatara iji wee nọgide ruo ugbu a. Ebe a nọ mụ na gị mara na nwere ọtụtụ ọrụ na-akwụ ụgwọ akwụ ha na-akpọ na a na-akwụ ụgwọ. Ihe a na-akwụ m ebe a nọ a na-akwụ m ya ka onye na-akụzi ya na-akpọ African languages. And n'ihi na abụ m Igbo, ịba na ụlọ akwụkwọ nọ dịka a na-akpọ ugbu a Harvard nwere ihe a na-akpọ preceptors ahụ ihe a kpọrọ ha bụ the full lecturers, ndị a wegoro n'ọrụ agaghị ebe ike ịchụ ha ọrụ. Ọ bụrụ ebe ahụ ka m nọ, aka m anọ just tutor ahụ m nọ bụ na enwere ike ịchụ m ọrụ mgbe ọbụla aka ha mma. Yoruba nọ na preceptors. Yoruba nwere 2 language teachers na Harvard. Ya na ebe ha woro ha bụ na ha kwụrụ mgbe m. Ebe woro m bụ na aka m anọ n'ụzọ. Adị m ka ọkụkọ batara obodo woro otu ụkwụ kwụrụ. Nwe ka ị ga-esi kpa agwa atụfuo oge na esi na mpio tụfuo oge. Mana mgbe m batara, o nwere ọtụtụ ihe ka Igbo si dị ya si ndị Igbo a na-enye nsogbu nkaka. Ebidogodoro m n'ibido n'isi wee dozibe ihe ahụ mebiri emebi. Aha ndị Igbo mebigoro ebe ahụ. O ihe m na-arụ ọrụ ya kemgbe m bidoro. Ka ebidogodo n'ebe ahụ tupu ewee nebezi anya ejeghị nsịba ndụ were m dịka preceptor. Bidogodo ka m wee hazie dozie ihe mebiri emebi tupu ewee ruzi. Ihe ọ pụtara bụ na gịnị na o nwere ihe ga-efunarị gị. Ihe ọ pụtara wee bụkwara gịnị na ị ga-arụ ọrụ karịa ka ndị ọzọ na-arụ. E nwere ihe ngosi anyị na-eme na ngwụcha semester niile. Ihe ngosi ahụ wee bụrụ gịnị anyị na-akpọ ya theater night day. Asụsụ niile a na-akụzi ga-abịa kụzi ụmụaka ha ga-abịa gosi ihe ha mụtagoro na semester ha. Wee gbaa mbọ wee sị na mgbe ahụ m bidoro bụ otu afọ gara aga na m ga-agba mbọ na ụmụ m ga-eme ihe ngosi nke ha na ha ga-abụ ndị nke mbụ. Ngwa gị ihe funarịrị m oge m ga-eji mee ihe ndị ọzọ, oge m ga-eji wee rụọ ọrụ ndị ọzọ. Ọtụtụ ndị na-akpọ m maka ana m eme consultants ihe ndị ọzọ m ga-eme wee sị na enweghị m ohere n'ihi na aga m akpọ ụmụ akwụkwọ ụbọchị ụka ndị ọzọ ndị nkụzi ọzọ nọ na be ha wee na-akpọrọ ndụ nọrọ n'ụlọ akwụkwọ na-akụzi ụmụaka n'ihi na achọrọ m ka ụmụaka m pụta ndị nke mbụ. Dere ihe a na-akpọ na mmadụ tinyere utu tinye mmụọ sacrifices. Ndị be anyị anaghị akụ anụ ụdịrị nke ahụ. Ihe a na-achọ ịnụ bụ na ha nya ebe ị nọ na ego a na-enyegodi gị. Mana enwere ihe a kpọrọ deep seated sacrifices a na-eme. Ọ bụrụ na ọ gụrụ ha agụụ, ọ gụọ gị agụụ, gụọ gị n'ime mmụọ. Nwere ọtụtụ ihe mgbe m buru ụzọ wee gaa maa mbem na UK. Ihe a gụrụ m bụ flight ticket. Nke ahụgodere na egoro m flight ticket. Egochiri m flight ticket ahụ wee nye m 2 days m ga-anọ n'ihi na achọrọ m ije zigosi ozi ndị Igbo ndị ọzọ. Ejiri m ego nke m yọọ ego. At some point onwe mgbe m ebe m ga-arahụ. Ihe a bụ akụkọ ndị mmadụ na-amaghị. Ihe ama bụ na Amarachi na-aga UK na-aga obodo oyibo. Ngwa gị ihe m hụrụ na agara m n'obodo oyibo ka m nweke wee zie ozi Igbo gaa hụ ndị Igbo. Mgbe ahụ ka m na-eme ihe onyonyo akpọrọ Ogbunigwe. M wee jiri ozi ndị nụrụ agha Biafra. Ọ na-abụ oge ụfọdụ ịhụ ndị mmadụ na-asị gị, do you even care about Biafra because you don't even see how you talk about it? Nachihochi. Maka na ndị niile ahụ na-akọ anya njụọ ha kedu ihe imegoro maka ị ga-ahụ na ọ bụrụ na anyị pụta n'ọgbọ na ha agaghị akwụ ebe m ga-akwụ maka na ngwa ihe m gagoro ngwa ihe nya ajịrịja chigoro m na ahụ wee pụọ. Mgbe were ozi ndị merụrụ ahụ na oge Biafra, ndị nụrụ agha Biafra ka bi n'etiti anyị ugbu a but they are wounded. Anyị ndozibe ndị nke nụrụ agha nọ n'etiti anyị ugbu a. Mgbe were ozi ha gakwuru ọtụtụ ọgbakọ ndị Igbo na UK na-akọwara ha. Ụfọdụ n'ime ha dịka anyị si ekwu, I will give 500,000, I will give this. Kedu ebe ego ahụ dị? Ọtụtụ n'ime ha kwuru ya ka e wee kọrọ ha aka. O wee si ebe ahụ wee nwụọ pịa. Wee jegide. Ọ
mgbe bido gaba obodo oyibo ọ bụrụ ndị be anyị mgbe ha na-abara m mba asị m na ndị mmadụ na-abịa ha bịa obodo oyibo ha nọrọ ịchọ ka ị ga-esi zo ezo wee megide tupu ị nweta akwụkwọ mana a sịrị m na aga m achọghị m imebi ihe ọbụla gbasara aha m n'ihi gịnị na o nwere ozi m na-ezi ọ bụ na nzie ya mpụtakwa ọzọ agaghị ekwezi ka nnachite obodo oyibo n'ihi ya anaghị m anụfu oke nnọcha nna ka m kwesịrị ịna garuo nke m bịazi na US sizi ọnwụ gụzie akwụkwọ mezi ihe m chọrọ ime maka na achọghị m ịnọ ihe a na-akpọ ilegal n'ihi na m dịrị ilegal ọ ga-adị mfe ịchọpụta m maka na a mara onye ahụ na-ejegharị ezigasị ozi Igbo I didn't want to spoil that maka ndị Igbo mgbe si na ọ ga-adị mma mbi ezigbo ndụ mee ihe zuru ụzọ dị mma ndị ọzọ chọrọ ịbịa emeghere ha ụzọ ngụsị akwụkwọ gịnị ka m mere ebe ahụ m gụsịrị akwụkwọ m wee gbaa mbọ na otu onye na-eso m bịakwara gụwa akwụkwọ ebe ahụ my assistant onye nke tinye mma na o nwere agụụ ihe a na-akpọ ya bụ Chiagozie m nọ na ebe ahụ m gụrụ akwụkwọ na Syracuse na-agụkwa ihe ahụ m gụrụ gịnị ka m gụrụ agaghị m gụ Igbo na Syracuse dịka isi wee jụọ n'ajụjụ gị ihe ị ga-agụ o nwere ọtụtụ ihe ị ga-agụ abụghị naanị Igbo maka na ịnweta ebe ị ga-abịa gụọ Igbo na masters ga-esi ike mana ị nwere ike ịga na liberal studies o wee bụ na research gị rụtụrụ aka n'Igbo ị nwere ike ịbụ ọ bụrụ dọkịta ka ị na-agụ mana research gị rụtụrụ aka n'Igbo nwere ọtụtụ ihe ị nwere ike ịgụ museum studies liberal studies museum studies and heritage preservation ka m bịara gụọ liberal studies African studies nwere ọtụtụ ihe ị nwere ike ịgụ ịbịazịa ịhụzịa na research gị na-arụtụzi aka n'ihe gbasara dịka nwere ya na ị na-agụ syntax and phonology dịka onye gụrụ Igbo ị na-enezi anya na word creation na-ene anya na syntax na-ene anya na phonology na ụmụ ihe ndị a dịka onye gụrụ Igbo ịhụzịa na itinyezie ya mgbe ị mechaziri na ịgụrụ Igbo you can teach any language because na ihe na-akụzi Igbo ị naghị akụzi naanị naanị Igbo ị na-akụzi ka asụsụ si akpa agwa behaviorism of languages I wee sị gị ama na ịgụrụ ya maka gịnị n'ịbụ a pure linguist using Igbo language as a case study Igbo language abụzia ebe isi abịa mana ị nwere ike ịkụzi onye ọbụla ịbịaza gị na ndị gụrụ kọmputa linguistics abịaza tinyezi aka ọnụ unu na-emezi ha na-akpọ language programming ịhọrọ mkpụrụ okwu tinye na programming na coding nke ọ ga-abụ na ị na-ede Igbo a na-atụgharị ya nke ọma mbụzi ụdụrụ nke a na-abụ itinye Igbo ma Google na ndị ọzọ edewe ihe m na-amaghị ihu ka Igbo gị gụrụ si wee gbaza mgbọrọgwụ wee na-adịzi mma ibezam ya na-akpọ language scoring ebe a nọ emegoro m ọtụtụ ndị airport na ebe a language literacy interviews maka na ha nwere onye Igbo ị ga-echere na ha bụ uru gaa ruo mgbe o nwere ihe onye ahụ na-achọ ndị Igbo na-arụ n'airport ebe a ha chọrọ ime promotion ha ga-asị ha na ị ga-egosinata something about language ị chọrọ ịga akwụkwọ na Harvard o nwere mgbe ọ ga-eru ị ga-egosinata ihe maka language ha chọwazịa ndị na-akụzi Igbo ka ị nwee ike wee mee ha examination ka ahụ na ha nwere other languages ị na-ahụ ya so nwere ọtụtụ ihe a na-eme na language amaghị enwere language scoring nwee medical translators onye a mere na-emere ihe nkụzi na-eme for Igbo teachers and ndị na-emekwe language nnọkọta mee ya mkpụrụ ụbọchị abụọ kụzicha ha ebe ha nwere ike na nwere ụdị ihe ha ga na-atinye uchu wee na-eme ya mana nkwuo ya na ana m eme nkụzi dị otu a gịnị ka m nara ndị ma 10,000 naira ọtụtụ ndị be ya anaghị ekwe akwụ ụgwọ ahụ eme ya itinyekwara ya ka ime ya nkịtị na onwe ihe ga-ana na ọ ga-abụ n'efu ọtụtụ ama mbịakwa maka na ihe ọ bụla bụ ihe efu onye ha akpa uru ọ dị egwu ka njikene gị ife ihe gbasara ihe anyị kwuru before gbasara Institute of Linguistic Development I can't remember exactly ka esi okwu ha mana esi na ọ na-emebe exist before mbụ nke ndị Igbo Linguistic Development gịnị mere ọ pụtara na ndị bidoro ya are they dead or what exactly happened o ji wee nọkọtazi ọ dịrọzi ihe nke bụ eziokwu bụ na ọ dịkwa ka ọ dị mana ọ dịghọzi ka o si dị o nwere mgbe o ruru ndị otu a na-akpọ ọgbalụ ha again ndị otu ọgbalụ ha agụghị ọ bụrụ I don't think na ọgbalụ gụrụ Igbo ụfọdụ n'ime ha bụ from sciences ka ha si wee bata mana ha bidoro spill mmadụ ka ihe nwere ike ịkọwala anya ọfụma maka na ọtụtụ ndị so na ndị na-ekwu okwu Igbo na ndị bidoro
tụnyere mgbọrọgwụ n'Igbo dịka o si wee mara ọ bụghị ndị Igbo ka ha gụrụ mana ha bidoro ndị spil wee bido wee ihe anyị na-eyi ụzọ ugbu a ihe ahịrịokwu anyị ji aga ugbu a nya bụ na abịa echi anyị na-eji ugbu a bụ just 1961 ka ọ kapụtara ọhụrụ on the spill bụ ihe tinyere uchu na ya ha megideziri ya ndị gọọmenti atinyekwa aka na ya Still Society for Igbo Language Promotion. Can it exist now? Or the corner or more can it exist called the manada knows after her. I will not say not the totally dead maka no organization. Mana onye na-achọ these places because I didn't search maka na ndị bidoro ya bidoro nwụba ndị ọ na-agụ agụụ ji ya bidoro nwụba o wee dịzi aka dịka nwaada Amarachi zuru ekwu na ndị niile ahụ ndị bidoro bụ ndị ihe gbasara asụsụ Igbo na-agụ agụ ndị nkụzi nọcha na mahadum nkịta bụ ndị na-achọ nkwalite promotion nke onye ọbụla na-achọ ego na-aya akwụ ya otu n'ime ha na-eme ihe n'ụdị na ha na-achụ ego ya eji wee zu ezinụlọ ma na a na-eme biznes na a na-achụ ego onwe ndị nọ anọkịta abụrụ ndị ihe gbasara nkwalite asụsụ Igbo na-agụ agụ ọnya mere ọdụ tins Okay, aghọtara m mana ihe nji na-ajụ ajụjụ a bụ kedu ihe ndị ọgbara ọhụrụ like ndị otu anyị nkịta gansịkene ndị nọ between the age of maybe 45 and 25 anyị nwebụ ndị nwe ha na-akpọ Igbo renaissance na enwego that consciousness enwego that awakening, right? People chọọ ime ihe ha ga-emenwu ga-edevelop culture ndị Igbo, develop ala Igbo, develop ihe ọbụla gbasara ndị Igbo. Kedu ihe generation anyị ga-emenwu ka anyị ga-esi wee mara about this institute and ndị chọrọ ịbụ part of it? How do we rebuild it? Because we can't let it just go like that. Because I'm not when we want to introduce a new word in Igbo, can there be the authority that can approve? Say, okay, I mega approve. So, now it's not this na Igbo dictionary or not. We have official Igbo word now. I say, Keki is man of official Igbo word. I say, then they mega approve this particular association or institute. Mega approve. I have na educate. I get make I wake. It would require this institute. I know what. It will go to now. Ka ha ga-eme ka anyị nwee ike iweta ihe anụ ka ọ bidokwa ọzọ ka ọ dịkwa serious again wee nyere anyị aka at least ka e bido nwego dictionary webụ na anyị ka nwere dictionary till now. Nke mbụ bụ na ịjụọ ma aga m asị gị dịka otu Amadika ihe o kwuru nyanwa bụ onye gụrụ Igbo ihe ga-ajụ ya bụ wee ịjụ gị eziokwu Igbo ahụ ị gụrụ how was it recognized? Where are you? Makwa na ịgụọ Mandarin na China ya na ịgụrụ ya gụọ ya bụrụ a linguist makwara ebe ga-anọ ya ebe ga-anọ agaghị afọ azụ gị anya. How have they made the people ndị ahụ na-agụ Igbo ugbu a maọbụ ndị a ga-agụchara kedu ka anyị si wee hazie chịkọta ha ọnụ anyị nwa niile na ndị ọ na-agụ agụ nwere ike imepụta otu ọ ga-abụ ịbịa otu ahụ akwụgidezie kwagidezi na ị na-emesi ihe ike wee nwee ha na-akpọ recognition wee kpọọ gị mkpa wee bụrụ nwee ihe ịbụ dịka otu ndị Nollywood bịara megide tinye ha bụrụ a global organization. Mgbe ahụ bụrụ global organization ibido ihe na-akpọ collaboration both in your na-agazi conferences enwee language teachers conferences na obodo Igbo na US ebe a mgbe m lere anya hụrụ onwe onye Igbo na-agụ ya enwee language teachers conferences a ma ụmụ ihe ndị a ma ndị be anyị esozie ha na-akpọ collaborative effort esonyezie na ndị na-abịa na-egosikwa na ha gụrụ Igbo enwee Fulbright enwee ihe ndị ọzọ Igbo adịghị ya maka na ebe anyị si anaghị akwado gbasa ọdị anyị we must start somewhere. Ọ bụrụ na ịgụọ Igbo pụta kedu ọrụ nọ eche gị apart from secondary school teaching kedu ihe ọzọ ị nwere ike ime kedu ihe ọzọ anyị nwere ike ime ọ ga-abụ na ọ bụrụ na ịpụta dịka Amadika kwuru secondary school ahụ eso m na ndị mere ihe a kpọrọ Igbo Teachers Conference, the first Igbo Teachers Conference emere mụnwabịa organizer ya. Gịnị ka nzi meri ya bụ na ịga n'ụlọ akwụkwọ anyị dịgasị iche iche ọ bụghị naanị na asụsụ ndị Igbo dị optional. Ndị Igbo dị ka ndị akụrụ ihe ha dị ka oke mmiri mara first of all ka ha si ayi ka ndị nkụzi ọzọ si ahụ ha ka ụlọ akwụkwọ ha na-akụzi nkụzi si ahụ ha ha so na the least teachers a na-ahụ ha ka ndị wee ọgwụkwa na-emejuru ọrụ a na ọ bụghị ọnụ teachers. You don't see them as teachers. I want to megide na aga teachers conference or teachers training. Ha si na onye na-akụzi Igbo ga represent ha. It's not possible. Maka na society, anyị nọkwa n'ala Igbo.
ebe ebidoro Igbo bụ na Ibadan. In fact, ebe Igbo na-etisi mkpu ike na mahadum bụ na University of Ibadan. Makita. Wow. The first place ebidoro Igbo na Nigeria bụ na Ibadan. And ndị nọ na Ibadan ahụ, Professor Gerald Nweye na ndị otu ya, ebe ahụ ka m ga-asịkwa gị na mụ na ya na collaborate ọfụma. Ebe ahụ ka m ga-asịkwa gị na ịbịa n'ihe ha na-akpọ Igbo, that is the place we even see na enwere some things, the kind of work Professor Gerald ha na-eme dịka mmadụ ka ihe kwuru. Lecturer bụrụ ịbụ lecturer, no, kedu ụdịrị lecturer ịbụ? Ngwa gị the kind of ebe m nọ wee hụ that professor bụ na mgbe m gara Ghana for a conference. A na-ekwu okwu asụsụ ebe a ka nọ ịgwago duru prọfesọ ọ bụ. So na ịbịa na ndị ahụ na-akụzi Igbo na-emesi ike na-aso na conferences, journals, all those things. Ndị ahụ ndị nke ahụ na Ibadan, bụrụkwa ndị nọ na UNN, bụrụkwa ndị nọ na be anyị. So ebe anyị roketere aka na be anyị ka ị ga-afụ na nwe ihe anyị kpọrọ mkpa. Professor Gerald is part of the people na-eme ha na-akpọ serious digital language scoring right now, language development. Ha na-emezi ya. In fact, aka bidoro the computerized version of their linguistic department. He just announced it 2 days ago na Ibadan. Maka na ha chọrọ iwebata digitalism of languages so that na ha ga-ebido real coding with languages. Ihu na collaboration abatawago. Ịbịa ha na-abịa na Nigeria, a na-achọ ndị na-eme Igbo, a na-achọ collaborate. Ndị ndọ na Ibadan ka a na-eru aka. Ọ bụrụ ndị nọ na UNN, mana UNN bụ ana Igbo. UNN ka ị ga-abịa isi na o kwesịrị ịbụ mgbọrọgwụ, o kwesịrị ịbụ isi mmiri, mana ọ bụrụ ihe na-ahụ ma ebe na inebara anya. Maka gịnị ihe o ji wee dịrị na nke ndị Ibadan siri ụkwụ ike ma kịta bụ na Ibadan bụ Yoruba. Ebe ahụ ka ị ga-abịa because of how they take their own language serious. Maka ka ha si ahụ asụsụ Yoruba nke ha, o mezie Igbo n'ebe ahụ by proxy, a na-enwetezi obere ihe nrita. That seriousness of the Yoruba languages na translate it nke asụsụ Igbo by proxy. Ịhụzia na ha nwanụ ha na-erite obere ihe nrita site na ka a na-akpa agwa n'ihe gbasara ejirimara ndị Yoruba. That is why, that's the only reason o ji dị ka nke ahụ bụ ihe na-emesi ihe ike. When you come to our own, the institution of development, language development, enwere ha na-akpọ British Council Arts. That is for their art and other things. Nke ha jizi wee si na ya wee na-emetụ ma mba ndị ụwa ndị nke ọzọ aka maka na ego dị ya. A ga-esi n'ebe ahụ na that institutions wee na-atinye enweburu ha na-akpọ Ahajiọkụ lectures. Ọnwụgo n'ala Igbo kemgbe 80s ka ọ nwụrụ. Mgbe ahụ ka a ga-asị gị na ndị spill ahụ ka nụ ya, those versions of people anọghọzi ya. Mgbe ahụ ka ha nọ a na-eme lectures, Ahajiọkụ lectures eji Igbo eme ya. A na-eme ọdụkọ mgbe ahụ na-abụkarị isi ebe ha na-eme ya dụkọ n'Imo steeti. Ebe ha nọ na-ahọpụta ma okwu na-eme ihe gbasa na-akọ, emechaa ya ihe ahụ niile ha kwuru ha emepụta ya, defụta ya n'Igbo, wee bụrụ journals of Igbo. Enwere Ikenga journals, enwere Ikoro journals, enwere Okike journals. Ndị ahụ na ihe ahụ niile anwụgo. Egotesịa m ụfọdụ n'ime ha, ngwa gị ego na ngoro ya. That is investment. Ịbịaza na real university press na-enyere ha aka emepụta akwụkwọ ha na-ede. University press ahụ niile nwe ụzọ ogo ha na-eme ihe gbasara akụkọ Igbo, ma ọkwa na ha ka dị ndụ. None of them. Mgbe ahụ bụ imechaa depụta nke ị ga-edepụta, ndị otu ọgbalụ ha University press ebipụta ya, mana iweghụzi duru ihe ahụ ọ dịghịzi. So ụmụ ọtụtụ ihe dọ mgbe ahụ anyị ga-ebidogodo na creation of the environment. Ebido ndị ahụ na-eto eto oke na ya pụtago nekwu ihe anyị chọrọ ime. Abịa na otu ahụ anyị nọ, ndị tech anọrọ ebe a, ndị art and culture anọrọ otu a, ndị bụ ndị funders, ndị na-achọpụta ego anọrọ otu a, ndị nọ na medicals anọrọ otu a. Ọ ga-abụ na nwa ọya batara ijiri Igbo kọwara ya ndị obodo niile. Nke ahụ ịkọwara ha n'Igbo abụ ahụ bụ agbasie ha ike. Ọ bụrụ ihe anyị bịa sị ha na o nwere ha na-akpọ synchronism na-eme na vein. O si na vein ọ baa na lungs. Ndị nọ n'obodo na-ekiri gị anya sị ka ihe bụ ka synchronism. Ha amaghị ihe na-akọ. Mana o nwere ka ị ga-esi jiri asụsụ be anyị kọwara ya, ọ baa ha ntị. Ndị nọ na media enwe nke ha na-eme nke ha. That's just otu esi wee mee mgbe emere Ogbunigwe, mgbe emere Biafra. Ịbịa na Biafra na-asịkere ihe o ji wee succeed eri ka o ji succeed. Ịbịa na otu ihu na-abịa na otu ndị rap mgbe ahụ. Enwe the researchers, enwe the engineers, enwe ndị nke bụ na-ede the writers. Ha niile tụkọtara aka ọnụ wee mepụta ihe a kpọrọ rap. Rap ahụ were enyere aka na oge Biafra. Ndị na-anụ ahịa nọ n'iro na-anụ ahịa, ndị nọ n'ime wee na-agba mbọ ka ha hụ na ihe a na-eme ka ahịa ahụ ya riri mmadụ niile na ọ dị. That is how society works. Mmadụ niile ama mbụ tech genius, mmadụ niile ama mbụ doctors, mmadụ niile ama nọ na media, mmadụ niile ama mbụ content creators. Mana ị na-ahụzi kịta bụ na onye ọbụla chọziri ịbụ content creator and then nothing else matters. So oge enwe ọrụ a na-eke ọrụ eke.
emezie ya ndị a na-agụ Igbo na-apụta ozugbo onwe uru ha na-aba na obi ha na-atọ ha ụtọ ka anyị na-agụcha maka na o nwere ihe na-eche anyị ọrụ dị a na-achọ gị achọ. Come and begin to put your work into ihe ahụ niile gụrụ. Ngwa, let's start creating animations. Ndị na-eme anime abịaza, ndị agụrụ Igbo nyezere ha aka, ha ghọta insipid codings and languages, ha ghọta linguistic translations, ebido ebe a translate ya into anime were ya ndị na-eme na media. So let's make it go wide. Eshi ebe ahụ ndị nke na-enwe funding, ndị ga-achọpụta ego ha si let us look for funding both nationally and internationally. Ihe a na-egesa ndị nọzi na tech wee sị how do we make it so that na the languages of search ọ bụ na ede ya nwe ụdụrụ mkpụrụ okwu ị ga-ede ọpụta ozugbo, ndị tech eme nke ha, ọ na-aba uru, ọ na-agbasa. O ihe ndị ọzọ gbagoro mbọ wee na-eme kpatara na a na-ahụ nke ha anaghị ahụ nke anyị. Ya bụ na san individual imegide m na-achọ igbu onwe gị, it is hard. I will not lie to you, it is hard maka na it takes a lot. Eziokwu. Ihe akwụkwọ m dere now edechere m ya maka na enweghị m ohere, nwere ọtụtụ ihe nji n'aka. Wee sị ka m chọọ onye gụrụ Igbo be anyị wee nye ya ọrụ. Ihe m kwuru onye ọkwa na abego just ka m hụ ka ọ ga-esi wee nyere aka wee n'anya na ka ya na-akpọ ya akara ụda. Just ka ebidogodo ihe m kwuru ya 450,000 ọ gụrụ Igbo. Amaghị m ego salary onye na ma m ọrụ na-arụ na ga-akwụ m ụdịrị egwu ahụ, mana enyere m ya kpam within 3 weeks ka o mee ya. Ka ọ na-eme ya wee hụ na ihe niile ahụ n'ihi na a ga-akụzicha, mana ha agaghị akụzi akara ụda ka ekwesịrị ịnọ maka na akwụkwọ eji amụ Igbo be anyị enweghị akara ụda. And I also understandable because na na-ede ya for first language learners, mana ị na-edeziri ya for second language learners. How do you go about it? Mana onye gụrụ Igbo megide emeche ya mbidokwa n'isi mebe ọrụ ahụ niile, which means na onye ahụ nwere ike gụchakwa Igbo just like we have in our own other languages, other things, other courses. People will be graduates and very good graduates for that matter. Mana ịbịaza na employability, isizi onye ahụ ngwa na ihe nchọ ka ime. First of all, onye ahụ na-achọ ebe ọ ga-esi wee rie, no patience, ọ chọrọ ka o rie ritegodo ihe. Mana ịbịaza na ịrụpụta ọrụ ahụ ka ọ bụrụ excellent job ka onye gụrụ ya gụsi anyị ike, it's almost impossible. Onye ahụ arụọ ya onwe ihe anyị na-eme mete ya ọfụma, enye gị ọrụ nye gị nke anyị ga-eme mee ya ka ọ chọpụta. Patience adịrọzi n'ihi gịnị? We are also in a society na-asị gị dị anyị ihe na-ebe eme chọpụta ka anyị mebe ihe dị otu a. So the person will rather ịhụrụ ka onye ọbụla pụtara na-ekpe ekpere n'abalị, ekpere a na-eme ugbu a n'abalị, hallelujah challenge. Ọ bụrụ na ị sịrị let us do hallelujah walk, like no nwere something you will do. I want to teach 5 people or I want to teach national coding challenge. Onye ọbụla ga-ebini from 12 a.m. to 2, just 2 hours. You will see that you almost will not get anybody. Mana ebe ha na-asị ngwa ka anyị pụta niile ka anyị kpe ekpere, ọ dị mma, asọkwa m ekpe na ekpere, ọ na-asụ ụsọ. Mana ka anyị pụta as a young people tinye uchu na ya ka anyị si atinye na onye ọ bụrụ ihe gbasara ekpere, we will not do it. Mana ọ bụ ha na igba egwu n'abalị all night, people are ready all the time to participate in that kind of challenge. That is the society anyị nọ na ya. So it will be ọ ga-abụ ikwu onwe anyị asị na ọ bụ na ya anaghị arụtụ aka n'ihe ndị nke na-enyere aka. Ọ bụ na ya agwaghị onwe anyị eziokwu, ọ ga-esi ike. The work is long. Ọ bụ na anyị bido organization, anyị niile ga-asị oke mmadụ niile, onye ọbụla nke mmadụ na-eme ọ bata na o nwere space for that person. Ọ bụ na ọ bụ ya, we are just, I don't know. Amarachi, ịkwụgo akara ụda many times. Nje na Google je search ya mara ka m ga-esi search ka nweta ya. Biko gịnị bụ akara ụda na English? Just tonal mark. Just ka otu ị ga-abụ si egwu o nwere akara ahụ ga-adị n'elu ya ga-agwa onye na-amụta ya na ọ ga-abụ ya high low na egwu ga-abụ high n'ihi na onye anaghị asụ dịka ụmụaka amụrụ ebe a, onye ahụ tụtụrụ akwụkwọ ahụ ọ mara ihe o nwere ike ịkpọ okwu ahụ. Ị na-anya na ndị nso ebe a sọpụrụ dere nke ya n'akara ụda, ị ga-ahụ na sọpụrụ ahụ onye ọcha ahụ ya, n'ihi na onye ọcha mụrụ a na-akụziri ha tonal language, mana ụmụ akwụkwọ n'ihi na English a na-akụzikwa ya ebe ahụ. Ịhụ na onye ọcha abịa ọ ga-asị ọma mkpọ ya sọpụrụ, ọ ga-akpọ ya sọ maka na e nwere high tone there. Ịbịaza na apụ ịhụ na yu ahụ na o nwere low tone, bazi na arụ ịhụ na o nwere high tone. Ihe o jidere otu ahụ onye ọbụla hụrụ aha ya, ọkacha na diasporic spaces, onye ahụ nwere ike
jisi ike hụ ka o si daha ya kpọọ ya otu ahụ. Sọpụrụ tụrụ ugo. So ihe na-ekwu bụ na akara ụda bụ nke under akara ụda ka e nwere ụda ala na ụda elu, ọkwa ya? Ọ eziokwu. Okay. So ị na-ekwu na ihe adọrọ na akwụkwọ Igbo nke a na-akụzi eji akụzi ihe na ụlọ akwụkwọ n'ala Igbo. Like ama m na ha eji gụọ akwụkwọ. Ihe eji gụọ akwụkwọ na ụmụaka bụ onwe nke a na-akpọ omimi asụsụ Igbo. Nke a pụtara I mitiri nke ahụ obele. Emago nke ahụ old one, ọ dịka nke eme since after the war. Omimi asụsụ Igbo. Then enwere ọzọ emekwara later akpọrọ mbido Igbo. So ị na-ekwu na these two enwere those akara ụda. Onweghị ya, mana again dịka m si kwuo, ọ dị understandable maka na ndị be anyị bụ first, ha na-amụ ya, ha na-edi ya for ndị nọba anyị, ndị bụ first language learners. Ọ bụ na a na-akụziri gị Igbo n'ụlọ akwụkwọ dịka onye bụ onye Igbo bi n'ala Igbo na-asụ Igbo na-anụ Igbo, n'ịmago ka ụfọdụ ihe ahụ si ada, mana ị na-asụ kụziziri ya dịka ụmụaka Igbo a mụrụ ebe a. O nwere ike ọ bụrụ na nne ha bụ onye ọcha mana nne ha bụ onye ojii bụ onye ebe a, nna ha bụ ụlọ akwụkwọ ụmụaka niile ha na-eji egwu egwu. So their environment abụrụ environment na-asụ Igbo. Ọ dị mkpa itinye akara ka ha nwee ike wee mara ihe ọ ga-ada ka ya. Ọ na-enyekwara aka onye ahụ na-enwekwa olu ya, ya the tone. Mana ọ bụrụ na ide ya be anyị, ọ bụgodị na itinye ha akara, ndị be anyị nwere ike n'ihi na environment enwere ike ha naghị asụ, ma ha nwere ọtụtụ ụmụaka n'ọba ya ha naghị asụ mana ha na-anụ. Ha nwere ike mara ihe ọ bụ, mana akara ya it doesn't really, ọ bụghị na ọ bụ na akara dị ha ma mụnwa Igbo. Mana yes, ọtụtụ akwụkwọ Igbo enweghị ya, ọtụtụ. Naanị otu ezigbo akwụkwọ m hụrụ Igbo dịka Igbo our mother tongue, onye dere ya dịka obi na UK. Anụ ihe bịakwa wee fịarụ bụ na akwụkwọ ahụ nwụghị ebe a hụrụ ya. Akwụkwọ mbụ m chọrọ ịgwa ụmụ akwụkwọ m ha zụta maka na o nwere akara, edere ya ọfụma nnọọ. Mana akwụkwọ ahụ ọ dịghị, ọ bụ itinye na Amazon ma hụ ya ebe nwere ike igote akwụkwọ dijital. Ma ị bịakwa na egoro m ya na Naịjirịa mgbe m nọ na Naịjirịa, egote m na aba anyị. Ya bụrụ onweghị ọdụghọ spread out, agbasaghị ya ka onye ọbụla nwee ike nweta ya. Ị na-ahụ onye chọọ itinye akara ụda anụ because ọ na-abịa na type, just isi ka ị type normal typing na phone gị, ịma nhụcha, ọ dị ka ịma nhụcha akara ndị ọfụma. So ka esi eme ya ka o wee banye ebe ka gụnwa na type nke gị na-eti, ọ na-apụtacha nwecha akara ụda elu ụda ala. Nke m na-atinye godu bụ diacritical. Nke m na-atinye godu bụ naanị nke a bụ ịna ya na aha sọpụrụ ịhụrụ na ideka aha gị ọfụma. Aga m eji aha gị wee na-eme atụ. Ịna ya na aha sọpụrụ ịhụ na asọ ọ nwere dot n'okpuru ya, nwere tụpọm nya. Nke a bụgodo diacritical marks nkịtị. Ị nwere ike ide Igbo ghara itinyekwara akara ụda, mana ị bịaza tinye na tonal mark ịhụ na ụda sesese akara nke elu, nke ana na nke etiti ga-abatazi na ya. Ya bụ na akwụkwọ dị be anyị nwere diacritical marks mana ha enweghị akara. Kesa tinye ya dị iche n'iche site na ụdụrụ gadgets ị nwere. O siri ike maka na all the vowels site na mbido ruo na ngwụcha ga-enwe akara. Ị ga-ebido ụbụrụ ọrụ ka mgbe m dechara akwụkwọ erugwo nwa one ma one, mana akara bụ ihe eji ya kemgbe ahụ maka na nnukwu ọrụ ka ọ bụ. Ya bụ na oge eji ihe ndị na-akụzi Igbo mgbe ahụ na-ekwu, ma ndị otu ọgbalụ ha, ihe ha na-ekwu mgbe ahụ bụ na oge eme akwụkwọ ka akwụkwọ ọ dịza chanchan ya, akwụkwọ akara ju ebe niile. Ihe a bụ ihe eji consolation eji awachi na achọghị itinye akara ya. Mana ihe siri ike, it takes a lot of work and patience. Mana ihe m gwaziri onwe m, akwụkwọ mbụ m dere ya enweghị tonal marks mana o nwere diacritical marks. Ihe m gwaziri onwe m bụ na ọ bụrụ na m na-ede akwụkwọ m mara na ọ ga-arụ ọrụ ọkachama n'obodo oyibo ebe niile, maka ndị Igbo nọ ebe dị iche iche, na m ga-agba mbọ ka m hụ na a na-atinye ya. Mana o siri nnukwu ọrụ ka ọ bụ, maka na ihe ọ pụtara bụ na all the vowels in that book will have a tone, a tonal mark. Nkwere mgbe ọ ga-abịa mi na ni a na-arụkwa ọrụ dịka ụda ume, ha ma na onwe ha enwekwuo ya. Ọ nnukwu ọrụ ka ọ bụ. Ihe nji si na ndị na-arụ ọrụ Igbo, they need to be supported beyond just na ha kwesịrị ịdị really really supported by ndị Igbo, maka na ọrụ Igbo o siri ike, ọ na-echu ụra. It takes a lot from you, just like every ndị ọbụla, maka na enwe systems dị in place. Ọ ga-abụ na itinye ha n'ihe system ahụ emere gị, ọ dịghị na-ahụ ya.
so ọ ihe akwụkwọ a ndere ugbu a ka ikwu maka akwụkwọ anyị dere kọwara anyị ihe dị n'akwụkwọ a na ihe dị iche na nke a nke edebugoro na mbụ ka ọ esi bara anyị uru ana ihe ọ ga-emere ndị ga-egote ya. Nke mbụ bụ na akwụkwọ a ndere abụghị na edere m ka ndị akwụkwọ. E nwere akwụkwọ ndị US gọọmenti dere maka ịmụ asụsụ Igbo. Ha dere ya maka ndị ihe a kpọrọ diplomats ha. Ọ bụghị naanị akwụkwọ asụsụ Igbo. Ha dekwara ya na asụsụ ndị ọzọ ha dere ya. Ihe jidere ya mgbe ahụ bụ na those places obodo ndị ahụ na-influence kwa ha. Ya bụ na diplomats ha bịa ebe ahụ, ị ga-amarata ka esi eme otu ihe na one tupu emeghere gị ụzọ, maka na asụsụ na-emeghe ụzọ. Mata na ọ bụrụ na ibi n'ugwu Hausa, o nwere oke ga-esi ebiri m n'ugwu Hausa, isi ha na asụsụ ndị Hausa, onye Hausa ga-eresi gị ihe ahụ ọ na-enye aresi gị ya nke bụ nwere ike buru ahịa ya kwanye gị maka gịnị na ịsụrụ asụsụ ya. Asụsụ ha na-atọ ha ụtọ. Mgbe ndị be anyị bido bịawa diplomats anyị, ọ na-adị mkpa na ịmara asụsụ Igbo. Ndị US gọọmenti bịara dee akwụkwọ Igbo. Ha tere ya n'olu ndị Mbaise, I think. O buru ibu. Ebe a ka a tinyere basics, tinye grammar, tinye samples na ụmụ ihe ndị a, tinye some aspect of ihe na. O buru nnọọ ibu. Mana mgbe m gotere ya hụ na naanị ha mekwara mee ya na audio, ọ nọkwa na archives, ọ dị ebe dị iche iche. Mgbe m na-ene ya hụ na n'olu otu olu ka ejide ya, olu ndị Mbaise adịghị, ọ dịzi ka ndị agha ga-asị gị nọ historic book. Ndị nke nọ kịta nwe ozi ị ga-eji nwu ya wee mee na ọ bụrụ na ị chọrọ ime ihe gbasara Igbo izugbe. Wee chọọ akwụkwọ gotesia ndị niile si na ha dere akwụkwọ Igbo na obodo Igbo, egotechara m ha nche ka m hụ akwụkwọ nwere ike na-asụ ụmụ akwụkwọ m gaba n'ebe a, mana onwe ihe na-efu. Anyị anaghị enwe ihe a na-akpọ mmadụ inwe nnọọ wepụta ohere dee ihe ga-adị ya, ihe ọ ga-abụ iwori ya ma na iji ihe n'aka. Onye ahụ dee ya, ọ bụghara na ọgba mbọ weta nnọọ isiokwu 10, maybe 5 or 10 chapters. Ọ depụtaga akwụkwọ wepụta ozugbo ya. Akwụkwọ ahụ mma mbụzi ihe ga-arụtụ aka n'ihe dịgasị iche iche. Wee si na achọrọ m ide akwụkwọ ga-abụ onye na-amụ Igbo tụtụrụ ya. Ọ bụghị naanị na ọ ga-amụta basics, maka na e nwere ogo 3 eji amụta asụsụ. Anyị nwere ndị basics ndị a na-akpọ elementary, anyị nwere ndị intermediate bụ ndị nke nọ n'etiti, nwezie ndị nke advance bụ ndị nke mụtagoro ya wee sị ka ha mụtazie ya ike na-asụzi ya ọfụma. Ya bụ na ọ bụrụ na ị tụtụrụ akwụkwọ ahụ, ọ bụrụ naanị basics bụ na onye ahụ mụrụ ka ha sọsị come is bịa, 1 is 2, 2 is 3. Ọ bụrụ na ime onye ahụ mụchaa ya, kedu ihe ọzọ pụtara m? Wee sị na aga m ebido nke bụ na ọ bụrụ na ebido m basics words to know, ndị otu ndị mbịa na bekee si kedu ka m ga-esi tụgharịa ya ka ọ ga-abụ onye amaghị ma onye ọcha tụtụrụ ya ọ mara na otu bụ otu nọma mbụ ọtụ. Maka na ụmụ akwụkwọ mụrụ abụ na-akụziche ha otu ihe ngana bụ ọtụ na-asụ gịnị unu na-amakwara ihe unu na-ekwu. Mgbe ị bịaziri wee gbarie erughị ya, ha wee mara na asụsụ Igbo nwere ka ọ dị. Na ị nwere ike na-asị ike, enwere m ike, mana mgbe ị ga na-ekwu bụ ihe ndị ọzọ ga na-anụ bụ enwere m ike. Onye na-amasụ kwesịrị ịma na otu okwu nwere ike ịpụta ọtụtụ ihe. O nwekwara ike ịpụta ọtụtụ ihe nwere ike ịgbawa ntị. I wee gaa ebe a ga-asị gị kwuo okwu, nne na nna gị wee sị gị ngwa pụta ka ikene ndị be anyị ka ịgwa ha okwu, i wee kwubezie ihe ọzọ. Nne gị wee were aka n'isi wee sị ha biko na o nwere ka anyị ga-esi mee ha. Wee dechaa part 1 bụ basics. Part 1 ahụ bụ akwụkwọ n'onwe ya, nya ekwesịrị m igbopụta ya ọ bụrụ akwụkwọ kwuru onwe ya. Dechaa part 1 bịa na part 2 bụ grammar. Part 2 bụ mgbe ị ga-abịazi wee gbariwezie ya, kedu ka okwu a si pụta, kedu ka a ga-esi kwuo okwu a, kedu ka ọ ga-abụ nchọrọ isi na ọ nọ n'etiti nkwuo ya ọ bụrụ preposition, ọ ghara ịbụ na nkwuru ya ọ nọ oke na a ga-enwe ricom wee dozie etiti. N'ihi gịnị? Na ụdọ okwu ya bụ na ụda ume sotere ya, na ọ bụrụ na ụda ume sote okwu na-ekwe ka ọ ga-esi kpa agwa, na ọ bụrụ na mgbochi ume sote okwu na-ekwe ka ọ ga-esi kpa agwa. Ya bụ grammar. Wee dee grammar na part 2. Part 2 ahụ kwesịrị ịgba akwụkwọ nke ya na ọrụ onwe ya, dechezie ya. Ọ bụrụ na onye mụta asụsụ ma ọ na ha mụta culture, ọ ga-afịa arụ, maka na o nwere ngalaba asụsụ ga-abụ ịghọta ka esi ihe ka ndị ahụ si wee nwee nkwenye. Ọ ga-enyere gị aka ịmụta kwuo
ihe asụsụ ahụ pụtara dịka ọtụtụ ụmụaka na-akụzi aha ha bụ Nweke Nwafọ. Gịnị bụ Nweke Nwafọ Nworie? Ị ga-akọwara ha site na ịkụziri ha na ndị Igbo nwere ụbọchị ahịa 4 na-ekwe ka ụbọchị ahịa ahụ si wee na-akpa agwa, na-ekwe ka ndị Igbo si wee na-akpọpụta ụbọchị ahịa ahụ. Na ndị Igbo na-asị na enwere chi Amarachi Amarachukwu. Gịnị kpatara na ụfọdụ ga-aza Chukwu, ụfọdụ ga-aza chi? Gịnị ka ha pụtara? Iwe kụziere ha maka ekperemchi ndị Igbo, si ha na enwere ha na-akpọ Chukwu, nwee nke a na-akpọ chi, na ndị Igbo kwere na onye ọbụla nwere nchi nke ya. Na-ekwe ka a ga-esi mee ya. Iwe gwa ha na o nwere mkpụrụ osisi Igbo na basics a na-akpọ ọjị. Ịbịaza na na patri ahụ ndere maka culture, ebe a ka m kọwaziri ha nekwe ka ndị Igbo si ahụ ọjị, nekwe ihe bụ ọjị, nekwe ka ha si eji ọjị ekpe ekpere. Ya bụ cultural understanding. Iwe that patri ahụ ndere nwere ike ịbụ akwụkwọ n'onwe ya. Ya bụ na ihe a bụ ụzọ akwụkwọ 3 m tinyere, ọ bụrụ otu akwụkwọ wee hara otu a. Ịbịa ugbu a na mba ụwa niile onweghị akwụkwọ eji amụ Igbo ha ka akwụkwọ aha. Ihe a bụ ezigbote nnukwu akwụkwọ. Dechezie ya wee sị na anyị ga-eme ka akara dị na ya, bidozie n'isi wee tinyebekwa akara bido na mbido. Ihe ọ dị bụ 560 something pages. Atinyere ha niile akara ka 600 and something pages ka onwe ike wee bụrụ akwụkwọ ga-abụ onye tụtụrụ na ọ ga-akarị nke ndị US gọọmenti ahụ dere. Na ọ bụghị na-asị kedu akwụkwọ kachasị eji wee na-amụ Igbo akpọwara gị US gọọmenti. Na a ga-asị na onye Igbo dere ya wee mee ya o wee bụrụ ọrụ pụtara. Mana ihe ga-ajụzi onwe gị bụ ọkwa ihe ọtụtụ ndị Igbo họpụtago ugbu a. Ị ga na-enezi anya sị kedu ka a ga-esi zụọ ya, kedu ka a ga-esi wee kwalite ya. Ekwesịrị m agbara m mbọ hụ na enwetara m Library of Congress Control Number. Ọ dị n'ime akwụkwọ a. Ihe ọ pụtara bụ na ị gaa na Library of Congress ị mara ebe ị ga-aga hụ akwụkwọ a. Na ịbịa na African Department na a ga-atinye akwụkwọ ebe ahụ, onwe ezigbo control number dị tupu akwụkwọ apụta. O nwere ihe dị iche na cataloging number bụ na ị catalogịrị ya tinye nọmba, mana o nwere nke bụ control number bụ na tupu akwụkwọ apụta na iwetegoro ya akara a ga-eji wee chọpụta ya. N'ọdịnihu na Library of Congress nwere ike archive ya onwe ezigbo control number ka ọ ga-abụ n'ebe ọbụla ị gara tinyela control number, ma akwụkwọ a naanị ya ga-enwe control number, nwa ọzọ ya na ya ga-ekesa ya. Mgbe mbọ wote ya tinye ya na ya. Ihe ọ pụtara bụ na o nwere ụfọdụ m ga-ezigara ndị Library of Congress. Ịbịaza n'ebe a, kedu ebe ahụ ndị Igbo bi? Atlanta, Texas na ndị otu ya. Enwere ihe dị iche iche a na-eme ebe ahụ. Funding ga-arụtụ aka na environmental, societal na ihe a na-akpọ county fundings, county works a na-eme. Na m ga-agba mbọ hụ na ọ dị n'ebe o kwesịrị ịdị museums and libraries. Ọ ga-abụ na ndị ahụ bịa, mana ngaghị ya bịa wee nrụta ọrụ ebe a were ya gụrụ akwụkwọ zigara ya maka na ihe mere ya print on demand. Ya bụ gịnị? Na o nidiri ego, o kwesịrị na o nwere ndị ga-abịa so na anyị ga-egote ihe dị ka 50 wee zigacha ya ebe ndị niile. Ọ ga-abụ na ụmụ akwụkwọ anyị gaa, ọ bụ na nwa m na-agụ akwụkwọ na Harvard, ọ gaa na library ndị Harvard, otu anyị nwere nọmba, cataloging nọmba ndị nke ọzọ, ọ tinye ya ọfụ Igbo ozugbo, ọ ga ebe a were akwụkwọ ahụ na-amụ ya. Ọgba mbụ ọ tinye African languages, ọ bụrụ naanị nke Yoruba pụtara. Ihe ọ ga-eme bụ na nwa Igbo ga-amụwazi Yoruba maka na gịnị? Na Yoruba bụ available maka na ha nwee funding. So na ndị be anyị pụtakwụ abụ na anyị fọndọ ya na nwere ndị wutere ya, mana onye ahụ ndị Igbo ga na-ene ya anya ka anyị go ihe 50 ka ọ bụrụ na pocket Amarachi ka ọ bụ. Mana ihe m kwesịrị ime bụ ide akwụkwọ, kwesịrị omi na-ata afụ ka a ga-esi wee tụgasịsa ya n'ebe dị oche a, n'ebe dị otu a. Ọ ndị Igbo kwesịrị ime ya, mana ọ bụghị ụdịrị ihe anyị nwere maka na anyị nweghị institution for it. Ihe ọ pụtazi wee bụrụ gịnị? Na ntasị afụfụzi ọ bụza na o nwere ebe m ga-aza ezizata ego, m ga-ewere ya gotekweda print on demand ka m nwee ike wee zigasị ya ebe m chọrọ iziga ya. O nwere ike ọ bụrụ afọ ole ma ole, ihe kwesịrị ịbụ ọnwa ka ọ ga-eme, o were afọ 5 n'ihi gịnị? Na otu onye na-eme ya. Ike otu onye anyị kwesịrị irute wee jikọta aka ọnụ n'oge nyere aka ka ihe ahụ na-enyere aka anyị na-enwe funding. Ndị gụrụ Igbo, ndị gụrụ Yoruba na-abịa ebe a dee Fulbright. Mmadụ ka ihe dee Fulbright, ị ga-ahụ na onwe ha ebe ị ga-esi nwunye ya wee bịa dịka onye gụrụ Igbo. Mana ị gụọ Yoruba, Fulbright ga-ewolu gị ịbịa n'obodo oyibo ebe a, atinye gị na institutions ya bụ mahadum. Ị ga ebe ahụ kụziere ha summer school ụmụ ihe ndị a, ịbụziarụ Fulbright scholar. Ọ bụrụ na ịbụ Fulbright scholar, any place ị na-atinye akwụkwọ a na-ewolu gị ozugbo maka funding scholarship, maka na ịbụ Fulbright scholar.
ihe kpọbatara gị ị gaa na visa nwee ike ịjụ gị enye gị visa ozugbo maka na Fulbright nyere gị akwụkwọ na ịbụzi Fulbright scholar maka gịnị na ị gụrụ Igbo mana anyị enweghị ya. The US state government removed Igbo from Fulbright enweghị Fulbright scholarship n'ihi na ndị Igbo adịghị serious mana Yoruba bụ ihe dị ebe ahụ. Ọ dịbụ ebe ahụ before ewepụ ya. Ọ dịbụ ewepụ ya. Ọ dị n'ọtụtụ ebe ewepụsịa ha. Why eji wepụkwana ya? Maka na ndị Igbo wekpọghị ihe n'agbanyeghị na ndị Igbo nọ na mahadum ndị ahụ karịa ndị Igbo akpọghị ihe ebe ndị ahụ anyị kwesịrị na-erite ewepụsịa ha anyị ebe ahụ enweghị anyị na-akpọ ihe anyị na-eche na anyị mee ya ọ bụ na Amarachi mee ya after all ihe nga na-eche eke bụ na after all Amarachi nọzi n'obodo Igbo kedu ihe ga-eji wetara afọ na-achụfuru osi ụlọ edegoro m ndị Fulbright akwụkwọ azahụ m nke mbụ nderu ha ọzọ azamụsị ndị nke ọzọ sị m na ọ bụrụ ebe akụ kwesịrị bụ m dere ya ndị nke ọzọ this is a different fight m na-fight adị m fight ya maka na achọrọ m ibi obodo Igbo ọzọ ebizi m n'obodo Igbo na-abụ na ihe gbasara bụ na ọ bụrụ na ọ gụghị ego agụụ ị gaghị achọ imepere onye ọzọ ụzọ n'ọbụ na ndegide ọ bụ na onwe ka anyị si tinyezi akụ na-edezi atigidegide ha wee so oke ka anyị bidokwa ya ọzọ ihu na mmadụ ka ihe gụchaa onwe ike tinye akwụkwọ bịa ọ bụghị Amarachi ga-erite anya ama mmadụ onye nụrụ ọgụ ya mana anyị na-achọ ihe ọ ga-abụ na anyị na-osi ọgụ ka akụkọ a ga-akọ ka ọ bụrụ aha anyị nọ n'ihu ka asị yes I did this ọmụnwa mere ife a it's me. Anyị na-adịba selfish akụziri anyị selfishness anyị bụ community people. Ọ bụrụ na anyị bụ ndị ọ na-abụ anyị bata n'ebe anyị na-anyasị kedu ka m ga-esi mee na onye ọzọ nwere ike ịbata rie uru ya uru ọgụ a nụrụ onye ọzọ bịa orite uru ya ọ ga-enyela aka ọtụtụ ihe nwere a lot of opportunities many ndị Igbo na-emesi ike ịbịa na medical environment here n'elu ihu ndị Igbo n'ebe ife ebe ndị Igbo nọ gasịcha mana ndị Igbo ahụ n'ebe ahụ nwee ike mention nwee ike ikwu okwu na ya bụ onye Igbo chacha holy kedu ha na-akpọ ya wicked na ogbugbotigbo ndị Igbo this wicked a bụ classic pụtara otu onye pụtara n'ime ya wicked nke artist wicked bụ film film na-ewu ewu ebe a dịka ebido na anime dịka classic dịka Barbie Lion King na ndị otu ya animation ndị classics mana emegharịrị ya otu onye bụ the star art kedu afọ ya this girl bụ onye ojii bụ onye Igbo amaghị dị abụghị mgbe mụ na ụmụ akwụkwọ m na-eme na-akụziri ha Black History Month nwee na-asị ya na Black History Month a na-achọ m kwunu chọrọ m ndị Igbo ndị nwere Igbo ancestry ebe a ha wee na-akpọ Yanis ọsịna na ọ na-eme sports kọntụ na-eme gịnị ndị mụ na-amaghị ha na-akpọ afa ha wee sị m na that lady na-emere wicked bụ onwe ka o si gbanwezi aha ya onwe ka ọ dị na ọ bụkwa onye Igbo na-etiso mkpu ị na-ahụ ya ụzọ adụba na ndị otu ha these are the people nọ na Hollywood na-asị kedu ka m ga-esi mee ugbu a na ọ bụrụ na m nwere nnukwu akwụkwọ a ugbu a nde ya I don't mind sending it to them free of charge a na-afọwọdụrụ ha ndị ahụ niile bido trace wa ha wụzie nke a onye Igbo nke a na-asị na ya nwetakwara ihe dị otu a onye kwụtasị na ya nwetakwara ihe tupu ị mara ihe na-eme ụmụ fọndị na aha na-ewepụtasị for African this moment ha mana ụha na-atinye anya n'Igbo ndị ọzọ n'ọba anyị gụrụ Igbo maọbụ ndị n'ọba anyị na-akwado Igbo ma ndị n'ọba anyị na-eme tek ihe gbasara Igbo onye chọrọ isi na ya chọrọ ime asị ya ngwa bịawa na o nwere ebe ya ga-atinye gị mana ọ bụ na anyị na-eme ya jụ singular no selfishness onye pụta ọma nchọsị ọgbọnzie gbasara ya kedu ihe gbasara otu anụ ugbu a gịnị gbasara mụ na Fulbright anọgoro m ebe a oyi anyị ga na-enyo si kedu ihe m ga-esi na-ede akwụkwọ na-atọ nwa afọ for nothing mana oyi mee ya onye ọzọ enwe ike tupu ịmara ya anyị adị 10 ụdịrị 5 dịrị nya anyị na-ebuzi ibu ruzie 100 anyị tinyezi anya na anyị chọrọ ime heritage sustainability funding ndị UNESCO na-eme ya tọsi ha tinyere bụ ndị Igbo bụ ijele masquerade nke anaghị afịa arụ ka ha tinyere na nke a na-akpọ heritage preservation ịbịa na heritage preservation in Nigeria ewepụtasị funding UNESCO will bring funding for you to bring part of your heritage to sustain it mana ọ ga-abụ a people who are interested. Unfortunately even na oge si na gọọmenti nke bụ na ọ bụ na be anyị ugbu a na o nwere group of people bịara si na kedu ha na-akpọ ya na egwu a na-agba be anyị na o nwere ike egwu atịlọgwụ na anyị chọrọ itinye egwu atịlọgwụ na UNESCO ga-eweta ego a ga-eji wee mee ya awee gaa n'ala Igbo niile ahụ na onye ọbụla na-ekwu otu okwu ahụ na anyị chọrọ ka anyị atinye atịlọgwụ eme ya they will bring money atinye ya mana ịbịa na nke anyị naanị nke anyị gbara mbọ wee tinye only one single heritage in all of the things ndị Igbo nwere bụ ijele masquerade
Now ijele masquerade ahụ now bụ wee bụrụ tangible otu esi wee tinye dị ya ọ dị ka naanị tangible, but this tangible is a space. asset. This is a space for intangible cultural heritage. Ka tinyere naanị ijele. A place for intangible. That is where languages is supposed to come in. That is where imambem is supposed to come in. That is where rituals and all of those things. That is why the orishas and all of those, their own is recognized. Ebiani, I now hold different types of chanting. Mana nkanye ade here. I shall kawe my beke. Geba give we the beke deba. The kind of heritage at here. Ibiazani hana po heritage sites. And they will take go. I recognize the area, and they will take go for the maintenance of those heritage sites. They go do. I ain't with Hana or home, Miri or home. I ain't with Hana Huta Lake. I ain't with whom we end there. It is nowhere to be found there. And Makana, we don't care. We just don't care. Even noble commissioner, we have saying because happen go there. Imarama only na buy instead mu happen here na kwari emi Igbo. I'm talking about ndị na-emekwa Igbo, ndị gbagotokwero. And I think he na akwari emegharị Igbo nhapụ ihe a chọrọ ugboro ndụ m always be here. Why are they saying na kwa ha no ha agbago mgbọ ha sị ahụ na o shikwara ike asị ka ha hapụ ya maka na you have to do other things ọ bụ na ị ga survive kwa ị ga adụ ndụ. So because of na ya na ha akpọ some things mkpa o nwere ọtụtụ ihe nrita because we don't think far. Anyị na-eche na ọ naanị immediate gain. O nwere ọtụtụ ihe nrita dị n'ọdịnihu nwere titi orienta ndị ọzọ nwere ike irita mana n'ihi na ya akpọghị ya mkpa ụzọ ahụ niile emechie. Onye gụchazi Igbo ọ bụ na nwa mgbele secondary school ewughị ya ka o wee kụzie nkụzi ihu na o si n'ala Igbo pụtagodu self, the person have no space. You can't walk anywhere. Mana o nwere ka anyị ga-esi mee ya ihu na ịpụta you can do any onye ọbụla agụrụ Hausa nwere ike iru na BBC Hausa nwere ike iru na institutions here. Kacha na ndị Hausa na ha aga njem mana ịbịa na real curation ha mere ọfụma. Abịa ha na-asị African language ọkacha Igbo rutere aka na Nigeria si na-enwe 3 languages they represent. Ka ngwa unu ugbu a 2 languages ka Nigeria na represent, Hausa and Yoruba. In all of the diasporic spaces mfugoro emere curation bụ Hausa and Yoruba, enweghị Hausa Yoruba Igbo ebe a. And ndị Igbo nọkwa ndị Igbo kwere ike iso na ndị na-etinye ihe na n'ọrụ mana it doesn't count. Ọ dịkwa egwu nke bụ eziokwu bụ na ọlụ ebidogo. That's the only positive thing m ga-ewepụta from ihe anyị na-ekwu na ọlụ ebidogo. And ana m ekene gị na mbọ ị gbara, ana m ekene gị na mbọ niile ị gbara, ana m ekenekwa ndị na-enyere gị aka. Anyị na-ekene ndị na-enyere gị aka wee mee ihe anyị mere, ma ndị wetara nke ha wetara ma ndị wetara ihe ọ bụla mmadụ wetara, ọ bụrụgodị na o nyere gị aka taịpụ ihe, o nyere aka nweta this file, nweta this information, nweta this data, nweta ihe ọbụla, onye ọbụla mere gị assist n'ihe ị mere. Anyị na-ekene onye ọbụla. I believe na ọlụ anyị lụrụ Igbo akwụkwọ anyị delụ ọ ga-ejete aka and ọ ga-amụpụtakwa ihe, ọ ga-amụta ihe so that oge ọ ga-abụ oge ga na-clock ebe 75 years na-ahụzi ihe ndị ọzọ demegoro maka na foundation ile ọpọnụ nke ndị ọzọ lere in the past amụtago ihe. Enwezi another level, enwezi level a na-ekwukwuzi okwu na enwe gịnị ka na-abịa AI na-use kwuzi Igbo eme some things. Ebe anyị na-agatere aka mana anyị ebidogo. Mana ihe ị kwuru o wutekwara m nke isi na ada ahụ akwụkwọ ndị Igbo na library dị iche iche na ụlọ akwụkwọ na obodo Igbo. Ị ga-ajụ onwe gị ba a na-ahụ ya na library dị bai. Anyị aka nwee library. Onye ka ị ga-eje o wee bụrụ na ọ dị ịghọtago library dị akwa bai. Ọtụtụ akwụkwọ na-enwekwa bụ bai ka m si azụta ya mana most of those books bụ ihe a na-akpọ out of print. Ha nọghọzi ya dịka m si kwuo maka haji ọkụ lecture. Enwere m haji ọkụ lecture ngote nchọwa chọta Ikenga journals, Okike journals, Ikoro journals, egotere m ụmụ ihe ndị a mana ọ fụrụ m ọtụtụ ego so ịgwa gị eziokwu bụ na dịka isi kwuo ekwenyere m na ọrụ ebidogo. Ekwenyekwara m na o nwere ndị na-agbakwa mbọ, ọ bụghị naanị akwa ka anyị ga-ebe. O nwere ndị na-eme ihe otu nke ha aka nke ha ruru. O eziokwu na ha nwere ike ha amaghị ka ebe mgbọrọgwụ nsogbu rugoro mana ha na-eme nke ha.
maka na ọkwa tụpem ka osimiri ji apụta. Onwe ndị na-agba mbọ n'ụdị nke ha, onwe ndị na-agbakwa mbọ na ihe nke ha na-eme dịka anyị si kwuo na mbụ. Ọ na-abụvu isuo Igbo na-achịghị ọcha na-agwa gị kedu ị na-eme, mana ugbu a ma ndị na-amụta ma ndị mara ka esi asụ ya ma ndị na-eme, mana ịma na o nwekwara ka ihe ga-esi dị onwekwe ka o si tinyekwa ụkwụ ihe adịghị mma sikwa na ya na-apụta. Ọ maka na a na-akwado ka anyị bidokwa wee kwalitebe be anyị, ka anyị bido webe this mass influx of ndị dibịa na ndị eze nwaanyị. Amaghị m ebe nke ahụ si oju ebe niile tupu ịmara ihe na-eme ha hapụzie ihe kwesịrị na-akọ kọbazi ihe ọzọ mewezi ihe ọzọ. Ugbu a ebidogo na Anambra wee na-achụfụsị ha tupu ịmara ihe na-eme anụkwa na o nwere ihe na-eme gbasara ma culture ma heritage, ọ bụkwara ihe ọjọọ ọzọ. Ya ahụrụ m ihe iwe wee wee sị anyị nọkwara kemgbe na-ekwukwa okwu Igbo. Nwekwa ebe hụrụ ebe m hụrụ ọkụkọ gara n'ime mmiri obodo na-aṅụ wee na-awụnye ọbara n'ime ya wee kuo tibe mkpu oke ite na ọgbụgbo tigbo, ahapụzi ihe kwesịrị ka ọkọbazi ihe ọzọ tupu ịmara ihe na-eme. Onye ọbụla ebute isi nke a na ya anachiwego culture anyị, na anyị na-anachizi na the root, going back to the root. Ihu onye ahụ eme going back to the root, iburu ọbara na-efesasị ebe niile, ebe ị na-eru unyi, ebe ị na-go back to the root. Igoro cabin biscuit, igoro Fanta, ị gasị na water si nya bidozie mebi wekwu ihe nwa na-achọ idozie nya mụghọzi ndị uchu ego ne ka a na-ere akwụkwọ ga akwụkwọ a ịbịa na Amazon nọ $55 mana enwe Kindle version, nwekwa nke ihe ntinyere na seller for ndị be anyị chọrọ access ya bụ just 15,000 naira. So atinyeghị m ya $55 ebe ahụ, mana ọ digital version. Ịbịakwa na 60% ihe pụta na ya bụ ndị Amazon nwe ya. Ndị Amazon woluzie ya ha esikwa na nke ahụ bụ 40% wepụza production money. So each of the books m dere nwekwa ihe na-enweta na ya ọdụgụ ka ọ bụ $10 each of those $55. You know ya. So akwụkwọ nsogbu adịrọ aka Chukwu dị n'ihe na-eme, and then our nke ha na-akpọzikwa ancestors na nna anyị ha aka ha dịkwa n'ihe anyị na-eme, anya ha na-ahụ ihe anyị na-eme, and obi dị ha mma, obi dịkwa Chukwu mma. So ọ ga-akwado gị maka na ọnwa ọlụ ọ ga-abụ mmadụ na-alụ ịma na ọlụ eziri ya ezi. Ike ahụ zikwa ike ofu chi ahụ nyekwara gị ike eji wee na-arụ ọrụ a, ọ ga-eweta ihe anyị ga-eji mee ya, mana anyị ga-akwadokwanụ, anyị ga-akwado gị, anyị ga-etinye aka n'ihe a. Mụ amaghọ ka isi wee kwuo na ya pụta na ọ dịkwa mkpa ọkwa a ga-amụ akwụkwọ a n'ụlọ akwụkwọ n'ala Igbo. A ga-eji nwa akwụkwọ a ga-eji nwe na-akụzi ihe na ụmụ akwụkwọ n'akwụkwọ n'ala Igbo. A ga-eji nwe ya, mana ọzọ bụ na n'ebe na be anyị hụkwara ọtụtụ akwụkwọ ndị be anyị jikwa amụ akwụkwọ nke na-agakwara ha ọfụma nnọọ dịka nsi kwuo. So a ga-eji nwe ya mụọ akwụkwọ ebe ọbụla, a ga-eji nwe ya tinye ma n'ụlọ ọgwụ, a ga-eji nwe ya tinye ma na hotels, maka na agbara m mbọ hụ na ọtụtụ ngalaba ọrụ na-akọvara m ya. Ịbịa na medical vocabularies nke bụ na ndị na-asụkwa Igbo, anyị nwa na-asụkwa Igbo amachaghị ya, atinyekwa emekwa m research chọpụtakwa ya tinyechekwa ya ebe ahụ, nke ọ ga-abụ na ebekwa na ndị translators n'oge nyekwere ha aka, ịbịa na ndị language scholars n'oge nyere ha aka, ịbịa na ndị nọ na medicals a chọrọ ịkọwara mmadụ ụdịrị ahụ na-ayị ya n'oge nyere ha aka, ịbịa na ndị na-akọ ọrụ ugbo n'oge nyere ha aka, ịbịa na ọtụtụ ihe m tinyere na ya, gbaa mbọ hụ na ọtụtụ ndị mmadụ nwere ike iji ya wee mere ihe, ma ndị nọ na media ma ndị nọ oge nyere nnọọ ọtụtụ ndị mmadụ aka. Ị na-akwụkwọ ndị ọzọ ndị mmadụ degoro maka ihe Igbo, akwụkwọ niile degoro maka ihe Igbo, ọ na-enwekarị aha a na-akpọ ya ma obi gịnị Igbo, nke ọzọ Igbo, nke ọzọ Igbo, mana gị wakpọrọ nke gị Igbo. O nwere ihe batara ya? O nwere ihe batara ya. Edere m ya Igbo, ịbakwa n'okpuru ya ị ga-ahụ na akwụkwọ ya aha ya tokwara ezigbo ogologo site na ka ndị ọzọ si. Edere m ya A Beginner's Guide to Learn How to Read, Understand, Speak and Write the Igbo Language. Mana ihe nji wee dere ya Igbo nnukwu otu aha bụ nọọ ihe achọrọ m ka onye hụ ya ọhụ Igbo, ọ bụghị A Beginner's Guide gbobotigbo. Mgbe aza n'okpuru ya dee ya bụzi onye n'ezie ya anya ọfụma ọhụzi ya gịnị ka akwụkwọ a gịrịga eji eme. Ntinyekwa ya na atinyeghị m ya naanị na African books na Amazon. Ebe ntinyere ya bụ Skills and Education Learning. Kpatara within 2 days ọ pụtara ọ wee bụrụ na the top book na Skill and Education Learning globally na Amazon.
n'ime akwụkwọ niile dị ebe ahụ n'ihi ka nsi wee kwaa ya ka achọrọ m ka ndị mmadụ hụ ya. Enwere ọtụtụ aha na mana ịbịakwa na itinye akwụkwọ m na Amazon ugbu a n'anya n'okpuru ihu na suggestivity a ga na-enye gị bụ Portuguese, French, ndị na-amụ China, ndị na-amụ akwụkwọ hacha French na ọ dị n'okpuru ya. Ebe a ka m chọrọ ka ọ dị. Achọghị m naanị ebe ọ ga-ebe tinye ya naanị Igbo ka ị ga na-ahụ nwe ihe ọzọ. No strategic, anyị dị strategic, anyị ya wepụtere ya anya, kpachapụ anya wee na-akpa aha anyị ebe anyị kwesịrị ịkpa aha anyị. Ọ na-amị mkpụrụ otu o kwesịrị ịmị mkpụrụ. Ya bụ na ịbịa na be anyị nwere ọtụtụ akwụkwọ enwere, mana oge ụfọdụ onye bịara abịa maọbụ onye nọ na Lagos na Abuja nwere ike onye ahụ were ya ọma. Enwere ọtụtụ akwụkwọ edere be anyị bụ naanị Igbo, onweghị bekee batara na ya, mana nke a bekee dị na ya, Igbo dị na ya, maka na emere m ntụgharị nke ọ ga-abụ na nsi onye na-amụ Igbo na Amarachi pụtara grace, nsị ya na ọ pụtara grace of God ma na ọ pụtara grace of your chi, wee sị ya na chi onye ahụ gụzie ọma na chi abụrụ naanị God na o nwere ihe chi bụ onye ahụ agụọ ya ghọta ya. Ya bụ na enwere m ọtụtụ ntụgharị na ya. Onye ọbụla onye na-asụ Igbo rịkụrịkpụ ma mụ onwe m dere ya nwere nke m ga-edowe na-enekwa anya na ya, maka na otu m si de ya abụrụ otu m si ga-eji na-ekwu okwu. O nwere ihe ọ ga-abụ na m na-achọ njekwe na ya, achọrọ m ka ọ bụrụ an archival material. Ihe nwere ike ọ bụrụ na ọ na-anazi ana dịka isi kwuo, aga m adịcha ndụ wee nwụọ na a ga-eme ya archive, ọma mbụzi ha ga-abịa etufuo na ọ ga-abụ ihe a ga-archive n'ihi na o nwere uru ọ bara. O nwere materials ọ ga-abịa idecha, ọ bụrụ archival materials maka na onwe ihe ji eme, mana o nwere nke ọ ga-abụ ọ bụrụ na a na-achọ ihe a ga-archive tinye ya bụ digital na a ga-etinye ya ka onwe ike nọrọ n'ọdịnihu. Nnọcha biche n'ụwa nwụọ n'ọdịnihu, ụmụ m ga na-ahụkwa ya. Ọ ihe nji wee mere otu ahụ. Ọ magburu onwe ya nke a magburu onwe ya. Daalụrụ nne. Ndị be anyị unu anụ gị ewepụtagola anyị ife anyị ga-eji wee nyere onwe anyị aka. When you want, I'm always proud to hear her. Daalụ. It's very inspiring because you see, iwepu anya na just made to her is what we that strength and that power we are looking for, that economic, onye ọbụla gara na ha mechi ụzọ na-akụ ekwere na mmadụ emepeghị ya. Meanwhile, opportunities jiri ebe ị nọ, ị ga-ericha ihe niile. Other people na ụmụnne gị, even if you wetara ụmụnne gị, at least other members of the community, we rise by lifting. And the thing is, ị na-ahapụ naanị gị nọ ebe ahụ, which means aga na meeting naanị gị ga na-ekwu okwu, naanị gị nọ na meeting, ndị ọzọ ji atọ anọ ị na-ekwu okwu, ha na-anụ ihe na-ekwu because ndị ọzọ olu ha dị stronger than yours. You cannot be one person can never be stronger than 4 persons. Abụrụ ihe naanị ego. And I think when people attach themselves to causes that are stronger or bigger than just financial, or maybe something that is a higher calling, the way they operate, you will just know. Because in the ego, if they just see one extra $10 than the one they are collecting, they are okay. But somebody with a higher calling is thinking how to move a cause. I know MG like how to one in one Amarachi, how you are doing your things, because Odika, you are attached to a cause and you keep doing. Yes. You roll at that level, you wake it comes weak, but you are not doing it. Now, Hoge, you are doing a lot of things. I follow you, by the way, and I'm a good. I think that what you are doing is to put us on the map, and now more than ever, we need to begin to empower people. And Biko, as doing consistently, all our brothers and sisters who also studied Igbo or wanted to go through that line, can you line from a place of calling? How can I, keep giving value to the traditions, the language, the identity? Oburo is study chagi rala neche hemadu ginye yota. Oh, when he could study Mandarin yota. How study Madige we value. Oh, value ndi behanyere the Mandarin kahaneje with value from it. You will not. The Asusu will not come and give you value. It's you that will give value. I went to school 2 years in the East. What did I experience? One and wine. Do you know that in that
school in the East. It was in Umuahe. I was coming from Lagos. At the time, before we had one other student coming, I was the only Lagos student in that school. I was struggling with my Igbo, still struggled to speak to people's level now. But in Manasuna, Hegidegi na Igbo, Hanyagi scapula n'olu, Gwagese in Asu vernacular. Ige yi here for one. Hegidegi 2 times. Ge yi here for, depending on if they keep catching it periodically, that becomes a permanent neck. West, Hana nobody was scapula. Oh, nani na East. Come horona, Hana punishing them madu from Miss Asusu. And I'm sure people that were in, I don't know if other people had these kinds of experience, but I did. And you can imagine me now that my father sent me there to go and learn Igbo. Mere ba handing I say scapula no do. I say Odika, I will stick to oral punishment. These are the kinds of things that we need to start, fighting against. See, we need to get back our identity. We need to get back. I wish I can speak it as fluently as I can speak English. But again, I can't say my own is bad. Yes. We need to promote this book in every way we can. Yes. We need to manali Igbo manobodo Igbo. Obodo Igbo. Imara kiyesi meya. Obodo echo igote 2 or 3 or 5. You go never get sent. They never talk send. Maybe let's say in Texas, or in California, or in Ireland. About in obodo Igbo. Send actually go na no. I get sending car to school, sending car to school. Even with a library. I do see I been the ban your mwaka. And I'm on obodo Igbo the ban. Gahoya. When we want to get goya. They don't go to one go to one madonaka. Every family, in my opinion, every family, Igbo family, being obodo Igbo, needs this book in their house. Every family, Igbo family. So I would aim up to 1 million Igbos. I would aim up to 1 million Igbos to be in America and the UK put together. That means this book should have at least 500,000 or 300,000 sold in less than a year. And all the possible. But I gave you the same way they promote our artists, Flavor Tiego Marama, and our boy everywhere. And they promote here and they kumaka ijele. And where comedian make content. And they too and they push here. Ufu tu apa gesi kwa ne push kwa odi ha makanka de dem pakari herself makanka foundation ai onye obuna need yi were akwụkwọ a tinye ebe obuna na aga tinye ni obuna na eme ịbanye na Facebook ide about it otu anyị sede maka Messi Ronaldo ndị na-agba bọọlụ ma ndị na-eme different things otu aka isikwa na-ede maka nka anyị erugo oge anyị ga-ebido take ibe ihe dị mkpa seriously kpọọ ihe ọbụla bụ mkpa kpọọ nya mkpa. Forget this is not about her. It's about the purpose. It's about Asusu Igbo. It's about promoting our language. I'm a mad only be this Kunye media. Simo, actually, I want to learn how to speak Igbo. I don't know this language. If you know what I'm saying, I'm Asusu Igbo. Come on, I'm in Lagos. Before 10 years, I go to America. So, okay, I'm and the worst part of it is, so sometimes Mami actually Mami what idea Lapotia Latia where Hogabo or where Goody sorry I go see Sagodian Igbo. Oh, one me pono kuna ro need to know give Mami adapt nochi. Mami was the American comedy. So when I come sim game I give me one hands yeah. Does they any high name? Not because I can imagine how she felt. Go get Amarachi to go to Coco for 15 minutes. Also, but that is the only way to learn it. So I need to because the more our language is traveling, the more our people are speaking our language, the more relevant and influential we become in this age, in this world. And the more relevant we become, the more opportunities we will have. Exactly. The more opportunities we will have, the bigger economy we are building. And that economy will trickle down to Ndi Igbo. Not just that, it will attract Ndi Igbo to Ndi Igbo. What was immediately December, the money June Lagos. That was young level I got low, and you promote to go culture and you when I got from Portuguese or Mara Igbo.
Eziokwu. ọ na-eme something n'ala Igbo, onwe festival a na-eme n'ala Igbo, ọ sị na ọ ga-eje ọ bata ebe ahụ ọ na-ana ndị mmadụ aka jiri akwa ndị Igbo because all like a culture anyị. Man, know how much we have sold this culture. The same way Chinese people have been selling their own. Ije Igbo Chinese restaurant, Ije America, nke ndị America will move in a music. He were ga asa anyị isi. Anya mazi nke bụ nke anyị na nke bụ nke herself. Because I na-edokwa nke anyị na-etinyekwa nke ha n'ime ya. You know, it's the same way we're supposed to sell our own. And the language is number one vehicle. So this is so important. That's why Jack and onye anụ anyị na-ebe aba Amarachi, because mbọ ọ na-agba ọkọwara gị ọfụma ịghọta na ihe ahụ ihe eji ike mmadụ eme. Another thing anyị ga-emekwa bụ na ị na-anya na schools nọ n'ala Igbo, ị na-anya na families nọ n'ala Igbo, you may encourage to buy it. By the grace of God, very soon I ga-enwekwa n'otu a ga-esi mee ka ọ dị na bookshops nọ n'ala Igbo, not just on internet, ka ọ dị na bookshops nọ n'ala Igbo. Ọ bụ na onwe ga like ime partnership of any kind, say that would be better. Onye asị biko ka m ga-esi mee ha ka m partner with you, ka m print here some, ka m print here 100,000 units or 50,000 units jere ya n'ala Igbo, akpa anya akpa kwụ ka a ga-esi mee ya, onye were agadowe na bookshops n'ala Igbo ka ọ ga around. Ọ kwesịrị ịdị ka Bible. Ya ka m ji wee jụọ ya ajụjụ ahụ m jụrụ ya sị ya ka ihe ji kpọọ Igbo. Mụnwa fụli na ọ dị intentional. Ilekwanarị anya, the first thing that appear to you bụ ihe a gbasara ndị Igbo. That's the impression. In fact, when you go for no history ndị Igbo self, until the bazi go ahead and na ya, wee fụ na maka ịmụta asụsụ Igbo. So it makes it even more attractive. It's proper branding actually, and I salute you for this effort. So m ajụkwa ajụjụ ọzọ before and you put more things I get about this book, because it doesn't end today. It doesn't end on this space. We're going to make sure that we do everything we can to put it out there, and it should go beyond print. It should go beyond print copy. It should go beyond even the ones that will be on Kindle. I think we should look at how to expand this into a software that people can use to learn Igbo language, because all the data and resources that we need is already contained in the book. And I'm sure this book is already in soft copy, like in where they are somewhere. So now just copy and paste. It's in anime. Actually, I get you America. I get you game. I get you learning software. I get you even if you got almost soft dictionary. One of my hand about Enkata. Anytime I look at Enkata now, you can almost Ndi Igbo get one day hand. Kabe ibatani made the software now for you have basara Ndi Igbo. And ni me English dictionary. So, and this becomes one of the resources that we can use to build it. So, interested in this kind of thoughts. This is an opportunity for us to bind together, come together, and see what we can build together. Because this is the generation that changes things. And if you do it well, if you brand it well, if you make it effective, if you sell it well, there's a lot of money to be made. Now, one day money has steady. The diaspora market is massive. It's massive. I hear when I made of my banner there. Ego na put in millions of dollars. But people are that water distance. You know? People are that water distance. Man, I did the idea in wearing high game about this book. Just request the mic and come in and share with us. But while I'm waiting for you, I'm actually going maka family anyị ọ na-abụ nga Enugu ifere na-eme mbata na be ndị mmadụ ụmụ ha na-asụrụ m Oyibo. Ya kedu asị na fine. Nke ọ bụla ikwu asị gị ọsọ nke ọ bụla ikwu n'Igbo ọsọ ọlụ gị English. Ikwuzie nke dị too confusing for ọ na-enezi gị n'anya ka gị na-agwa nwa Russia. So kedu ihe ị ga-agwa parents, kedu ihe ị ga-agwa ndị nwere family about how to inculcate this culture of ikuziri ụmụ ha Igbo? You know, when the Namada Igbo self of ma, Mom Kagis kuzi wurumu. Ihe ga-agwa ha bụ ha gbawa mbọ ka onye ọbụla na-agbazi agbawa mbọ. Enwere nwatakịrị na onwe ya na-akụziri Igbo ugbu a. O siri ike maka na mgbe ha togidere ọkacha ha bụrụ teenagers, isi ha sụwa Igbo na afịarụ. Ọ na-ebido mgbe ha dị obere. Ọ ihe nji chọrọ ihe o nwere onye bidoro ịkụziri nwa ya bụ onye ọcha mụrụ
ekwe ya nsọ na ọ bụ na onwe ndị na-esi ya ịhụ na o bidoro ugbu a nwatakịrị ya ka dị obere wee na-akụziri ya o jikwere ya na-eme kọntent n'agbanyeghị na o ji eme kọntent ị na-anya ịhụ ka ya na nwunye ya na-eme ya ọ dị involved na-akụziri ya ekwe ya nsọ nzọ ahụ na-emesi ihe ike n'agbanyeghị na onye ọcha bụ ihe mụrụ nwa ya. Ya bụ na parents ga-akpọ ya ihe ọ bụ na ị bụrụ nne bụrụ nna ị ga-akpọ ya ihe wee na ọ bụrụ na gị onwe gị amaghị asụcha gbaa mbọ hụ na ị mere ka ezinụlọ gị bụrụ ebe a na-asụ asụsụ be anyị karịa. O nwere ka mmadụ si amụ asụsụ abụghịkwa naanị mgbe ị bịa tụkwuru anụ wee sị gị come is bịa ị nwere ike isi n'egwu. Ana m abịa nkirie ihe onyonyo ndị Eshia, ana m abịa nkirikide ya chefuo n'asụsụ ha ka eji wee mee ya, mana ana m esokwe ya bụ ihe onyonyo. Ekirichezi m ugbu a ana m akirichezi Chinese film eji naanị Chinese oyibo adịrị ya emeghụkwa translation na-ekiri ya na-aghọta ya n'agbanyeghị na adụmanụkwa ya ha na-ekwu na-eso ya nnọọ na-eso both the picture na-esokwa the storyline na-eso nghọtasịa ya ọfụma n'agbanyeghị na ha anaghị asụ ya n'asụsụ anyị. Ọtụtụ n'ime anyị na-emekwu ya ịkwụ Korean film, ọtụtụ n'ime anyị na-ekiri Korean films. O nwere mgbe ị ga-ekirigidezi ya ma mmazi na Korean film ka ị na-ekiri ị ga-eche na ha na-asụ bekee mana ha na-asụ Korea. Ihe ụbụrụ gị na-eme ya surround yourself ga-asị nne ya nna na-akpọ egwu Igbo na-agụ egwu Igbo ịnọkwa itinye ihe onyonyo gaa na YouTube nwere ndị gị ahụ tinye ya n'agbanyeghị na o nwere onye na-egiri ya tinye ya otu ahụ tinye ihe Igbo ịnọkọta ịchọ nnọọ ihe gbasara Igbo tinye ya n'akụkụ gị na ọ ga-enyere aka be gị abụkwa that environment mmadụ nwere ike isi na-amụta ihe. Ọtụtụ n'ime anyị mụtara ka esi ekwu okwu abịaghọsibe anyị ngwa mee nke a ngwa this that environment ịnọbụ ihe kụziri gị ka isi ekwu okwu. Ịnọrọ n'ụlọ akwụkwọ ịnọrọ na be gị na ndị ọyị na-egwu egwu ọ bụ na ime ezinụlọ gị ọ bụrụ ezinụlọ Igbo ọ ga-enyere aka ndị anaghị asụcha ma gị onwe gị ana-amụtakwa. Nwere ọtụtụ mgbe m na-ede akwụkwọ a ịgwa gị eziokwu nwere ọtụtụ ihe m mụtara n'agbanyeghị na ana m edede akwụkwọ mana o nwere ihe m mụtara ka m na-ede ya bụ akwụkwọ. M nwere ike otu ụbọchị ọ bụrụ naanị otu okwu ka m na-achọ ihe a na-akpọ ihe dị otu a aga m megide nchọpụta jee na archives ndị Library of Congress jee na archives enwere na archives digital archives na-achọ ka mma m nwee pre-colonial book mkpọrọ ya ihe dị otu a. Aga m anọ ụbọchị ahụ niile so naanị otu mkpụrụ okwu ka m na-achọ ka m nwee ike gbaa mbọ hụ na ekulitekwara m ihe nwụgoro anwụ chọta okwu ahụ ntikwa na ya mụtakwa nke ahụ ịhụ ya. Mgbe m na-ede akwụkwọ gaghị abụ mbatazịa na klaasị ebe m na-akụzi nkụzi na-akụzizi n'agbanyeghị na agụchaghị m Igbo na-akụzizi Igbo gara ụmụ akwụkwọ ma na-ekirizi m maka na mgbe m bidozi ọfụ ọ bụghị ka m si na-akụzi ya ka m bidozi wee na maka gịnị na mgbe m na-edekwa akwụkwọ abịa m bidokwa gụọ ọtụtụ akwụkwọ mana nke ahụ US gọọmenti dere n'agbanyeghị na ha dere ya n'olu ndị Mbaise enyere m teknik ha ji wee prezent ha ji wee depụta ihe gbasara grama n'anya na teknik ahụ nke na ndị bụ diplomati ha bụ ndị ọcha na o nyere ha aka nwee sị ka m mụọ teknik ahụ ka m ngụgodi teknik ahụ hụ ka m ga-esi tinye ya ka o nwee ike nyekwe ndị ọzọ aka nsi na ya tinye mụtakwuo teknik. Ịhụ gị nje chọọ ka ndị Mandarin kedu ihe kpatara ma ndị Bai ma ndị Germany kedu ka ha si eme nke ha nwe ọtụtụ ihe nyochasịrị mụtasị ọtụtụ ihe kedu ka ha ga-esi dịka isi kwuo nchọ iji akwụkwọ wee mee app onweghị ihe just jiri ya mee app ọ bụgoro app nọrọ onwe ya app ime Igbo nchọrọ itinye ha na open book ihe m ji meri otu a bụ na ọ ga-abụ in the future na ọ bụrụ na enweta funding enwere ike were ya mee ya ọ bụrụ open access book nke gọọmenti nwere ike ime na-ahụ ya. Ya bụ na ihe m ji meri ya bụ na ọ ga-abụ uru n'ọtụtụ ihe a ga-emenwu dịka isi kwuo ọnọkwa na language learning site ọ bụkwara ihe a ga-eme. Nwere mgbe ọ ga-eru onwe ozi ugbu a mụ onwe m dere ya enweghị ozi kọpị n'ọzọ a na-egozi ya ego maka na enweghị m ụdịrị funding m ga-eji wee bupụta ya otu o kwesịrị. Na dịka isi kwuo nwere ike n'ọdịnihu anyị enwee Nigerian publisher enwe ndị nke a ga na-ekesa na Nigeria niile mgbe ọ ga-eru ma ebe a nọ enwe publishers ga-abata si ngwa ịbịa na Amazon aha anyị nọ ọ bụrụ na ị chọrọ ide akwụkwọ asụsụ naanị asụsụ ga-adị ya
nke na achọrọ m itinye akụkọ ifo nne m ochie kọrọ m ndebụrụ Amazon ekwughị enye m ohere ha sị na ọ bụrụ na ọ bụghị Swahili na ụfọdụ asụsụ ị gaghị atinyenwu ihe gbasara asụsụ anyị ebe ahụ na ọ ga-abụnata by language ka anyị echigidere ọnwụ enwetagodi ya ọ bụrụ na ị na-ahọrọ akwụkwọ ọ bụ kedu ụdị akwụkwọ ị ga-ahọrọ English ihe niile a bụ systems atinyere ka asụsụ nke ha wee bụrụ mbụ na mbụ ya bụ na nne na nna gbaba mbọ ọ bụrụ na ị naghị asụchanwụ enyela nsogbu nwa ọtụtụ n'ime anyị anaghị asụchanwụ ị na-agba mbọ mana ya agụọ ga-agụ agụ ahụ ọ na-agụ ga-eme gị ijiri ya na-erijuzi afọ agụ ahụ ọ na-agụ gị enye ya nri ọ chọrọ nri Igbo inye ya asụsụ Igbo inye ya ekike Igbo inye ya omenala Igbo ejirimara Igbo mgbe ị nyegidere ya ịhụ na n'ọdịnihu mgbe ete ha aka ị na-asụsụ Igbo karịa ka isi bụ eme ya ana m ekele unu niile dịka isi kwuo wee kwuo ndị niile na-enyere aka ndị na-enyere m aka ndị na-agbakwa mbọ na ụzọ nke ha ndị kewapụtara dịka otu anyị na-eme kunie media ana m ekenekwa gị maka na iwepụtara ngalaba nwere ike na-ekwu okwu gbasara anyị ana m ekele gị kelesi ike na-ekele ndị na-ewepụta ohere sonye n'ụdịdị ihe a maka na o nwere ihe ọ ga-abụ ọ bụ na nsị na taa achọrọ m inye mmadụ 50,000 ihe ọ bụkwa ihe ọzọ a ga na-eme nsị na kunie media na taa m ga-apụta isi na-asị ka anyị nwa ya izu na-abịa ka ịhụ anyị sị na a ga-enye mmadụ 50,000 ma a ga-enye mmadụ 50,000 ihu na ihe ga-anọ ebe a 1,000 people maka na agụụ dịkwa ị na-ahụ ya na ndị mmadụ ga-eju ka emike wee kesaa ego mana ebe sị ha ka ekwuo maka asụsụ Igbo ka ekwuo maka ihe ga-enyere anyị aka ịhụ na ndị ga-abịa agha ọ bụrụ na asị na ihe m ga-akpa ebe a taa ga-abụ ihe gbasara Two-Face na nwunye ya na nwere secret nchọrọ release ihe gbasara Two-Face na nwunye ya onye ọbụla bịara ebe a ga-amata ihe public amabe ihu na ihe a ga-adịgodo ebe a ugbu a ka m na-ekwekwa onye ọbụla n'ebe a biko let's encourage this massive effort ebe nọ n'obodo oyibo just gaa na follow jee chọrọ akwụkwọ na Amazon na ebe ọ bụla ị ga-enweta nwunye ọ bụrụ nke ebook ka ị chọrọ ego ịzụrụ ọ bụrụ nke print ka ị chọrọ ịzụrụ ọ bụrụ ofu ka ị chọrọ ego nsogbu adịrọ ịchọkwa na ego 5 nsogbu adịrọ na ọ bụla ị ga-egonwu chọkwanụ ndị makwa na like ihe ndị Igbo a lot gosi ha sendere ha link sendekwa akwụkwọ pụtara ọfụrụ share it let everybody know na akwụkwọ a na-eme exist na akwụkwọ apụtago ka anyị were ya wee gaba were ya nyelụ ndị be anyị aka ka wee na-amụta ka esi asụ Igbo werekwana ya kwadokwanụ nwanne anyị nwaanyị gbara mbọ maka na ọrụ ọka ga-arụ karịrị akarị ọnụ nwekwa ife ị chọrọ imele ya you can see her handle follow her send her message nekwa ife anyị chọrọ ime na ka a ga-esi wee kwado gị ego ne ka ị niri iji wee mee nke a na nke anyị ga-eweta nke ọ bụla ị chọrọ ime reach out to her. I will encourage you to follow her as well ka anyị na-akwado ndị anyị ji aba onye aso na ndị anyị ji aba. Thank you very much nwanne nwaanyị for your time. Ama m na we have shot more than the time ikweta na anyị ga-eme ife a. I am sorry ndo na anyị were oge gị nnukwu maka oge gị dị mkpa mana nkata anyị kpara n'abalị a ọ dị nnukwu mkpa ọ bakwala anyị uru anyị eji eme ife. Ana m ekene onye ọbụla n'ebe a na-ege anyị ntị since anyị bidoro akwụkwọ nkata anyị na-akpa. It has been the MONI Show where we gather to share ideas, rub minds, and look at how to solve our problems as Ndi Igbo, and look at also how to work together, bring our energies together. Igwe Bu Ike, we're now Ndi Igbo. This is what we do here, and we do it every Saturday, 8 p.m. Sometimes till 10, sometimes till 11, depending on how the conversation is going. Yes, so It's the MONI Show.